Mama, brother, when we buy your wood Mama, sister, our mama be no la. I'm a bit of the la shamago man and the man the timao. Onye kụrụla anyị onye tiriri anyị egwu anyị jiri bido taa bụ Atinga Wom awụ nwa afọ nga ọkpala ya wụ ndị ji bongo eriju afọ Atinga Wom anyị na-asị ebe ọbụla ị nọ biko udo dịrị gị ebe ị kwere ka anyị ji egwu gị bido nnọkọ a udo dịrị gị ihe anyị na-ekwu taa bụ ihe gbasara ọha na eze onye Igbo ọbụla n'ebe ọ nọ ma n'ụlọ ma n'ama anyị na-anụ ihe gbasara ọha na eze na-anụ kepu ọha na eze. Ọha na eze bụ nnọkọ jikọtara ndị Igbo ọnụ ya bụ ekwukatala okwu a akpọtụrụ anyị na proper sense ha proper sense Igbo dịka enwere BBC nwee BBC Igbo ka bụ proper sense Igbo. Anyị sị ka anyị lebara anya ka anyị kpọkọta Igbo niile ọnụ ka anyị nwee ike lebara anya na ihe gbasara ọha na eze. Okwu a na-ekwu gbasara ọha na eze ka anyị nwee ike tinye ya na kpọkọta ndị nọ n'isi okwu a ka enwee ike tinye ọnụ n'okwu a ka enwee ike kwubee ya onye ọbụla ezu ike. Ihe anyị chọrọ na-awụ udo na ọganihu n'ala Igbo. Ihe Igbo ji n'aka ugbu a abụghị ihe eji alụ ọgụ abụrụkwanụ tigbuo zọgbuo. Ọwụ ihe anyị niile kwesịrị itikọta ọnụ na-ekwu ya bụ otu o siri dị. Aga m akpọbata onye na-achị ọha na eze onye na-elekọta ọha na eze na United Kingdom a na-akpọ Chief Mrs. Aqueen Ibeto Adabuzo 1 Adabuzo biko ọ bụrụ ma ị nọ nso aga m achọ ka ị gbanye ihe onyonyo gị ka ị bịa kelee ndị mmadụ. Adabuzo anyị na-ekene gị. Ekene m unu Igbo ndị ọma proper sense ekene ngo the Pope ụwa niile daalụ ụmụnne m n'ebe a m ekene unu niile nọn ọwụ gị shiwara ya na-agbọ awụrụ na awụ m onye Owerri biko nsụmakwa asụsụ Owerri anyị ji na-asụ okwu anyị ji akpọ agịshi mara ya na-agbọ ọkwanụ gị wee onye isi na-elekọta ndị ọha na eze na United Kingdom. Biko ọ wụ eziokwu na akpọọla m aha gị mana o nwere ike akpọtachaghị m ya ka esi akpọ gị ya. Nwere ike maka ndị na-ele anya ndị so anyị nọrọ na nzukọ a nwere ike ịkọwara anyị kpọrọ anyị aha gị ka esi akpọ ya. Gịnị bụ aha gị biko? Igbo ndị ọma ekene m unu Igbo ndị njibili Igbo ndị nji azala afa Igbo obi Igbo. Anyị bịa na ọha na eze anyị na-asịkwa Igbo bụ Igbo anyị ekwe ọha na eze anyị sịkwa ọha na eze anyị si Igbo bụ Igbo echịkọtazi anyị ọnụ ọbụla Igbo bụ ike. Afa m bụ Chief Lady Aqueen Ibeto eji Adabuzo ndị Igbo wee malụ. Nwa bụ onye na-ejele ọha na eze niile ozi onye oje ozi ndị Igbo na United Kingdom. Ekene m unu daalụ. Adabuzo ndewo. Ndị na-ege ntị ọ na-anụ n'ahụ ya. Aha ya bụ Chief Lady Aqueen Ibeto Adabuzo. Adabuzo ọ bụghị na-elekọta ọha na eze na United Kingdom. Anyị na-ekene gị ịchazuru achazụ ọnwa anyị chazuru achazụ. Adabuzo ka anyị jụọ gị maka ndị Igbo enwere ndị Igbo na-anụ ọha na eze mana ha amachaghị ihe wụ ọha na eze. Biko ị nwere ike iji nwa otu nkeji kọwara anyị gịnị wụkwa na ọha na eze anyị na-anụ asụsụ ọwụ soshal klọb ka ọwụ pati gị na anyị mara nụ nke anyị ga-eso eso. Na-atụfughị oge unu maka na oge dị anyị mkpa. Ọha na eze bụ otu jikọrọ Igbo niile ọnụ otu na-eme Igbo niile ha anọdụ n'ofu ngwugwu. Unu ma ihe bụ ngwugwu bụ ihe ekechiri ọnụ tachikọrọ ọnụ. Ihe ọha na eze bụ ya nwa jikọtalụ ndị Igbo niile nọ na United Kingdom mana ọ bụrụ sọsọ na United Kingdom nọ n'ụwa niile. Ọha na eze bụ ndị na-ejelu ha ozi ọnụ na-ekwuchitela Igbo niile n'ụwa niile. Ọnya ka ọha na eze bụ. Daalụ.
Ohanaeze a na-ekwu okwu ya, nke anyị na-ekwu ugbu a bụ nke United Kingdom. Anyị ma na anyị mụrụ Ohanaeze n'ala Igbo, Ohanaeze kwa na-ejere anyị ozi. Nke United Kingdom a o nwere ka ya na nke nọ n'ụlọ si arụkọ ọrụ? Ohanaeze nke anọ na United Kingdom ya na ndị nke nọ n'ụlọ ha na-arụkọta ọrụ? A na-ajụ ya ajụ. Enwere ka Ohanaeze ga-eji na-alụ ọrụ n'obodo ọzọ nwee ikikere ịlụ ọrụ n'obodo ọzọ ma ọ bụrụ na Ohanaeze worldwide bụ ndị bidolu bụ ndị jikọrọ Igbo niile ọnụ abụrụ onye isi asịrọ gị jere n'iru. Ọ dị ka onye nne ya zile oshi, ọ na-aga na ọ na-agbawala ụzọ, ọ na-eji ụkwụ agbawa ụzọ. ọ mejizi so ụkwụ kịta ọ ga-eji ma aka jiri ma okwute jiri ihe niile, ọ na-akụ ụzọ maka ọ dị shọ onye zili ya. Maka na ọ bụrụ na eziri gị ozi ị na-eje ya bụ ozi, ụjọ a na-atụ gị, arụ a na-ama gị kweke maka na ọ bụrụ ozi eziri gị ọfụma. Mana edunye gị ozi, ọ bụrụ na ozi edinye gị bụ ozi si n'aka nne na nna gị, si n'aka ndị ikenye, si n'aka ndị ji ọfọ na ndị ji mbido Igbo na ndị kpọkọrọ Igbo ọnụ, ị na-aga ime n'anya n'azụ, ị ga na-aga n'azụ chekwa ike n'anya. Daalụsa. Ndewo. Dịka anyị si n'ala mana na proper sense anyị wụọ atụwa ala ahụ mmụọ, okwu na-aga na-efe, anyị eme ntị ka anyị anụghị. Mgbe ahụ ndị mmadụ che na anyị anụghị, anyị na-elebara ya anya, na-atụwakwa na-achọkwa mmanya ebe mmiri chere baa n'opi ụgbọgọ. Ya wụ ndị proper sense anyị agaghịla. Ụbọchị taa ịbịarute n'ụbọchị taa wụ Monday 30th. Abịarute taa wụ Monday 30th of May. O kwesịrị ịwụ independence ndị Igbo, ọ wụ ụbọchị ndị Igbo, mana dị na ka o siri dị, anyị si anyị were ohere a ka anyị nwee ike lebara anya na ihe okwu gbasara Ohanaeze a na-eleba anya. Ya wụ ihe niile anyị na-eme taa dabara, ya wụ ka a na-eme ncheta ndị lụrụla anya ọgụ na ala Igbo, anakwa eme ihe gbasara Ohanaeze. So ka anyị jụọ gị, Ohanaeze United Kingdom, ị nwere ike ịgwa anyị ele mgbe Ohanaeze United Kingdom bidoro? Ohanaeze United Kingdom ebidoro taa. Ohanaeze United Kingdom nke anyị na-ekwu okwu ya anọgo ntinye ọgụ afọ 18 ogologo afọ 18 ka ọ nọgo n'obodo a bụ United. Afọ 18 ka ọ nọgo n'obodo a. Ka na-agụ na-aga o. Anyị ka etinye n'akwụkwọ ịma na ihe etinye afọ 17. Mana mgbe eji wee kụwa ngwugwu ya wee kụwa ya bụ ọkpa ulugo afọ 18. Good. Ndị na-ege ntị ụnụ anụ ya na Ohanaeze nọ na United Kingdom o ruola afọ 17 ebidoro Ohanaeze United Kingdom. Ya wụ na ihe a na-ebidoghị ya ihe taa, o teela. Anyị na-anụkwa kepu mgbe ha dịka afọ gara aga, enwere mgbe ọ bịara kwụọ n'ala Igbo, kwụọ ebe niile, asị na nwaanyị wụzi prezidenti ndị Ohanaeze, na nwaanyị bụ prezidenti, na nwaanyị anaghị awụ prezidenti. Anyị elekwana ya anya otu ndị okenye si ele ngwugwu nọ n'akpa, ewere anya lebara ya. Ka anyị jụọ na Ohanaeze ma nke nọ na United Kingdom, bifo anyị anaghị eje ebe ahụ, ka anyị legado anya Ohanaeze a na-ekwu okwu ya. Ohanaeze ọ ihe gbasara omenala ka o nwere ihe ọzọ Ohanaeze na-eme na awụghị omenala? Ọsọsọ omenala ka Ohanaeze na-eme, maka na a ga-ebu ụzọ mara ihe ị na-aga bifo anyị amarazie ihe onye ga-anọ n'isi ya. Ohanaeze ọsọsọ omenala Igbo ka ejiri mara ha, ka nwere ihe ọzọ, ka ha na-enwe politiks, ka nwere ihe ọzọ ha na-anọchiri anya ndị Igbo? Na nkọwa ga ọ magburu onwe ya, maka a na-asị akọwaluo egeluo. Ohanaeze ndị Igbo ọ bụ na etinye n'oyibo, ọ ga-asị gị na anyị bụ social, cultural and political group. Onye jekwa n'ebe onyonyo ndị ọcha tinye n'igwe eji enene anya were aghọta ihe na-eme n'ụwa, ị ga-afụkwa ebe edere ede
mana itinye n'asụsụ anyị itinye n'asụsụ be anyị ga-ama na Ohanaeze bụ ọchị omenala Igbo, ọchị agamniru Igbo, ọchị nzukọnata ya bụ mkpakọrịta ọnọdụ ịchị ọchịchị Igbo ikpokọtazi anya n'ọbụlụ agamniru Igbo ọbụla ihe ọbụla ga-eme Igbo ọ na-aga n'iru ọbịalụ na kọlchọ bụ omenala anyị ọbịalụ na ọchịchị anyị ọbịalụ na nzube anyị ọbịalụ na agamniru Igbo ọnya bụ ihe Ohanaeze kpokọtara ọnụ wee bụrụ ya wee na-akọwa na ihe niile gbasara ndị Igbo ma anyị na-eje gọọmenti ma anyị na-eje politiks ma ihe niile anyị na-eme ma egwuregwu Igbo na ndị Ohanaeze na-elebacha anya na ya ebe ọbụla agamniru Igbo dị bụ ebe Ohanaeze ya wụ ndị Igbo jekwa ịgba bọọlụ na a ga-akpọkwa Ohanaeze Simonesa anyị je ịgba bọọlụ Ohanaeze amasị gị agba na bọọlụ mana ọ bụrụ na ị chọọ ka Ohanaeze mara amalụ na ị na-eje ịgba bọọlụ ada ama onwe ihe mere Ohanaeze enwe ike ịpụta kwudosi ike sị onye Igbo a gwara anyị na ọ na-eje ịgba bọọlụ ịma na ị chọrọ ka ị suchie mpụ n'ala gị ike Ohanaeze ga-akwado gị ịma na ịbịa na proper sense anyị na-egbunyekwa ndị mmadụ uche ndị Ohanaeze anyị egbunyere na uche unu na-eleba anya ụmụaka anyị na-agba bọọlụ unu na-eleba anya ebe ọbụla ndị Igbo nọ so unu gị na-eleba anya na ha gbasara ịgba bọọlụ agamniru Igbo niile bụ ọlụ Ohanaeze ndewo ma nke na-aga n'iru ma nke na-ada aga n'iru Ohanaeze ga-etinyecha anya malụ ka a ga-esi mee ka ọ dị mma ndewo anyị abịakwa n'ajụjụ anyị chọpụrụ ịjụ mbụ enwere m mgbe o jiri kwaruo shi mmiri ya shi na afọ gara aga a na-eti ma ndị mechara pụtara na soshal midia ya wụ igwe eji ekwu okwu ndị mmadụ ji ahụkọrịta onwe ha na nke ndị oyibo na-akpọ ịntanetị onye ọbụla na-eti anyị ụmụ nwaanyị bụ ha na-achị Igbo na UK ụmụ nwaanyị anaghị agwa eze nke a mere ya wụ na onye a na-ekwu okwu ya wụkwa gị maka a na-ekwu okwu ya so ka m jụọ na Ohanaeze o nwere ihe dịka ntọala ọ bụrụ na bekee a na-akpọ ya constitution na constitution Ohanaeze enwere ebe a sị na onye ga-abụ eze ga-abụ ndị nwoke sọsọ ka ha nwekwara ebe ha dowere sị o nwere ike ịwụ nwoke ọ bụrụ nwaanyị unu mere ya according to constitution unu mmebidogodi n'ịyọ gị ka anyị ghara iyi izuzu na okwu a na-asị unu maka na Ohanaeze bụ nke anyị constitution anyị Igbo niile a n'ebe a taa bụ Ohanaeze ha ncha nwere ikikere azụnụmụ Igbo ịjụ ajụjụ iso na ntụnanya ime ka ọ gaa n'iru so na-abịa tinye anya na constitution ya bụ akwụkwọ ikikere eji wee na-aga ebuga Ohanaeze n'ihu ọ sị na ọ ga-abụ nwoke ma ọ bụ nwaanyị so na akwụkwọ ikikere Ohanaeze ọ bụ na edere ede si na nwaanyị ama apụta n'ihe Ohanaeze nwa bụ ada bụ ụzọ ama abịa bata n'ime ya chacha kana amụnyelụ na kọlchọ amalụ m ihe bụ kọlchọ Igbo onye nne ya chịrị ọchịchị for almost 50 years as a traditional ruler galuo to the level of a patron, a traditional ruler patron did the whole traditional rulers na Enugu steeti before ọnwụọ ọ ga-ama ihe bụ kọlchọ ọ ga-ama nke ebe ọ ga-azọnye ụkwụ ebe ọ na-ama azọnye ụkwụ agodi m n'ọnụ otu a biko ọ dị ka enwere nnọọ okwu ekwuru ogbo enwere ka o siri kpọna ha anyị azụ anyị bịa nyopụkwa Adabụzọ anyị nụrụ na nna gị wụ igwe amụrụ gị n'ọdịnala so nna gị ọ bụ igwe ndị ebe nna m na blessed memory bụ His Royal Majesty Igwe Okobuonyeaja the third of Obinagu, the longest lived Igwe onye chigolo Igwe na obodo m karịchaa ndị ọzọ niile nọtegolo aka ndị ọzọ achigo mana ndụ ha nọrụ n'oge mana ya nwachitere aka na ya bụ leadership wee luo nke bụ chairman Udi
traditional rulers nyanwa bụrụ onye isi ha kpamkpam wee gagide elukwa bụrụ patron ndị igwe niile nọ n'Udi wee si na ya wee gaa wee bụrụ patron grand patron igwe niile nọ n'Enugu steeti wee lụkwa 9-man committee ndị lụkọrọ ọlụ with Southern of Sokoto them during Abacha regime. So ọ bụrụ onye a na-ajụ ajụ ma ọ bụ igwe, ọ dị n'akwụkwọ, ọ dị n'ikikere, onye ọbụla nwere ohere ịga jụọ onye ọbụla bụ onye Enugu steeti ọma onye bụ His Royal Majesty Igwe Okobo Onyeaja. Daalụ. Ndewo, ya wụ na ihe a na-akọwa wụ na nwaanyị a na-achị ọha na eze ihe gbasara omenala Igbo na o doro ya anya, ọkwa eziokwu? Ndị gbadebe eziokwu ka ọ bụ. Anyị lọkwa anyị atakwa kpụmkpụm, anyị alọghụkwa again. Ndị enwere okwu kepụkepụ anyị na-anụ na proper sense a na-agwa anyị si na Ohanaeze United Kingdom na ọ dịghị ihe ndị bekee na-akpọ recognize, ya bụ na ndị ọhaneze nọ n'ala Igbo amaghị ihe gbasara na ọhaneze a na-eme na UK, enwe onye ma ihe gbasara ya. Onwe na ndị chịburu ọhaneze a na mbụ tupu o rute gị n'aka? Papa m sị na ya ma nna ama ndị ichie. O gosi na o nwere ebe ebidoro mgbe ị maalụ nna gị nwere ndị ọzọ ọma, nwee ndị ọma wee na-aga. So ọ nọkọtara ọpụta ụwa. Ohanaeze enwego ndị chili ya bido na late Chief Ichongere, ọchịcha wee hand ya late Dr. Sir Ejikeme Ụzọalụ ọchịchị, wee ya bụ late Ụzọalụ ọchịcha wee were ọchịchị a wee bunye Chief Anthony Ajidua Odogwuabi wee chịcha. Unu ga na-agụkwa, anyị na-eme anya na-echeki years, 4 years interval, anyị wee mara ebe anyị nọ. Wee chịcha wee hand ya over to Dr. Nnanna Igwe, onye nke mgbe ọ na-achị mụnwa bụ deputy ya. Anyị wee lụọ ya bọọlụ for 4 years. Wee chịcha o wee lube m n'ụbọchị nke taa. So Ohanaeze nwere history, Ohanaeze nwere ebe obido, anyị nwere ngalaba, anyị esiro n'ịnụ utu. Onye na-enwero nne na nna ọ na-bụ ndị mmụọ. So onye nwa ga-enwenata onye ọ ga-arife na ya bụ onye dị ụta esi m ebe dị ụta. Daalụ. Oge a niile ndị a na-achọ Ohanaeze adịkwa m, o doro m anya na ha na ndị nke Ohanaeze nke nọ na ụlọ wee ngalaba ebe anyị siri furu, ha na ha na-enwe mmekọrịta, ọkwa eziokwu? Ịmachi nwa Ohanaeze n'obodo ọbụla ma ọ bụ na ndị Ohanaeze worldwide enyere gị ike ọchịchị, ọ dị ka isi na mmadụ pụta achịba na Naijiria na ọ garọ through the due process. O nwere onye kpọrọ ya bụrụ staff of office nye, ọ na-achịzi onye osi ebe bịa, onye mụrụ gị. Onye ọbụla nwere nwa nwee nne, nwa niile nwere nne na nna. So onye bụ Ohanaeze worldwide ga-enye gị ikikere. Ị ga-agala ụlọ amala onye bụ, akwado gị, asị gị gaa n'iru. Otu a ka esi eme ya na Ohanaeze. Ọ dịba gboo. Ndewo. N'izu ụka gara aga o nwere ndị anyị na ha kpakọtara nkata, mụ na ha kwuru okwu na London. Asị na nwaanyị anaghị aga n'ime obi na ndị Ohanaeze, maka na oge ndị gara aga enwere ime obi. So ha nwee mee ka m ghọta na ha nwa na-aga n'ime obi, na nwaanyị ekwesịghị ịga n'ime obi, nwaanyị anaghị abịa n'ime obi, na onye na-achị Ohanaeze bụ UK, nwa nwaanyị onweghị right ịbanye n'ime obi. Dị afọ na nwaanyị agaghị achị Ohanaeze na UK. So biko kọwara anyị ime obi a na-eme ya na UK ka na-eme ya na Nigeria? Ọ bụrụ ma na-eme ya na Nigeria, nwaanyị ọ na-aga n'ime obi? Kịta ka ịbanye n'okwu eji
kpụrụ okwu n'ọnụ wee pụtara ife nke ihe a maka na anyị na-eshi na enwere ka anyị ga-esi bata n'okwu mana agwara m ọ ya dị na mma proper sense anyị na-atụfu ala ahụ mmụọ. ọ dị mma na ịgbasara ozi ya n'ụwa niile ka amalụ onye na-amarọ ọmalụ onye na-ekwetara okweta. Ofu bụ na ime obi ọha na eze abụrụ alụsị, mana ịtụnye ya n'akụkụ ka ijebe na-alụsị ịnenekwa anya ejekwe jụọ ajụjụ ọfụma, ọ dịkwa ka ọkazi na ụmụ nwaanyị bụ ndị na-ejide ya bụ alụsị jide esi ike. Ọnya ka eji asị na-enwe ndị egede nwee ndị eze nwaanyị, maka na okwu nwaanyị kwuru with all due respect to ndị niile bụ ụmụ nwoke, ndị di m, ndị nna m, ndị na-echila echichi, ndị chịlaghachi ọchịchị, ekene m unu niile. Mana ihe ọbụla ibunyelu nwaanyị ọ ya dị ka idebele ya until ejecha bịa ihe ọ ga-eme gịnị bụ ịmultiply ya. Nwaanyị bụ onye na-amụba ihe, we reproduce, we nurture, we bring life into things. Ọ na-abịa inye anyị ofu, ịtụnye anyị ofu azụ, anyị amụsa azụ niile, oju ebe niile mmiri eju. Nyanwa mere isi ka ị na-enyewe anya na omenala Igbo, trace ye back every community, ị ga-ama na nwaanyị jidelu alụsị ha jisie ya ike o wee nwee ike ikwudo m. Ma ndị ga-agwa gị eziokwu, mana ọma bụ onye ọbụla ga-ekwu eziokwu, mana eziokwu na-adị ọcha. Ihe nji wee kwute okwu abụọ ime obi ọha na eze nwaanyị na-abịa. Senator Kem Achikwe na-aba ime obi, Chief Mrs. Uche Azikiwe na-aba ime obi, Chief Lady Bianca Ojukwu na-aba ime obi, and so many others. Nna m agụchalụ gị afa, tinyekwuo ndị isi sokwa na-achị ọha na eze bụkwa ụmụ nwaanyị, ha ncha na-agbagbado ime obi. Ime obi abụrụ mkpuchi, abụrụ nga ebe a na-atụ atụmatụ maka ọganiru Igbo niile. Anya bụ atụmatụ nwere ike isi na nwoke ma o si na nwaanyị. Onye ji n'ime obi wee daa ada ọjọọ ndị be anyị na-ada. Ime obi asịrị no nwaanyị. For better correction na onye na-aghọtara ihe bụ ime obi. Ọha na eze na-ege ntị, ọ na-anụ na ya na proper sense. O nwere ihe ndị Igbo anyị, especially ndị Igbo anyị ndị nke jerela mba ofesi, mebi akụkọ kọfịta anyị anaghị aghọta. Ọ na-anụ na ya na nwaanyị na-aba n'ime obi, ndị na-ejebeghị mbụ, ndị hakwana ndị cherela mebi ndị ha na di ha soro chi ya, awụ ndị mebi ọ ga-abụ oso diachi ka anyị ga-akpọ na ya. Ọ na-anụghị ya na ka o siri kọwaa na nwaanyị na-aba n'ime obi. Echetara m na mgbe anyị jere na Milton Keynes, ejere jee lee Chief, aga m akpọbata gị Chief, ahụgo m ebatago Chief Anthony Ajodua, o so na ndị chịburu ọha na eze na mbụ. So Chief, anyị na-anabata gị, aga m akpọbata gị mgbe m ga-achọ ka ikwu okwu. So ọ na-anụgo na nwaanyị na-eje n'ime obi. Mgbe anyị jere Milton Keynes, ndị ọha na eze na-eme ha na-akpọ summit. N'okwu ada anyị nwaanyị bụ Chief Bianca Ojukwu, o kwukwara na ha ga-eme ime obi, ha ga-eme meeting n'ime obi. Ọ ya mere m jiri welite okwu a maka na enwere onye hụrụ ndị proper sense na London, ya ebido kọwaa na nwaanyị ekwesịghị ije n'ime obi. Ọ ya mere anyị jiri kpọọ nzukọ a taa sị ka anyị jụgodu ndị ọha na eze ka ha were ọnụ ha gwa anyị nke bụ eziokwu, nwaanyị ọ na-abanye n'ime obi. Ọ na-anụkwala na ya ka onye na-elekọta ọha na eze jiri kwuo ya. Ọ bụrụ sọsọ Bianca Ojukwu na-aga n'ime obi, enwekwara ndị ọzọ kpọrọ aha na-abanye n'ime obi. So ma akọwa ha na onye isi onye nwụrụ ya ebe akwa onye dị ndụ. A sịkwa m ka nyela aka kọwaa, biko nna m, ime obi ada adị n'obodo oyibo. Biko maka ndị Igbo n'ebe a taa, onye nụta ya ka ọla ibie, enwero ime obi n'obodo oyibo. Ofu ime obi ka enwelu worldwide.
ya bụ Ime Obi dị n'Enugu bụ secretariat ndị Ohanaeze. Ohanaeze Igbo Assembly nke United Kingdom a enwere Ime Obi ama enwenata Ime Obi. Onye ọbụla kwuru okwu si na enwere Ime Obi na Ohanaeze UK or fraud or fake or the non-qualified. O nwere onye nọgodu n'ebe a danyelu na ịba n'Ime Obi. Anyị ncha niile bụ ndị Igbo, mana a na-etolu ya etolu. Nwere adịmasị na anyị ruru ogo ịbụ sinetọ ma ịbụ gọvanọ, kama na mgbe anyị bụ ọlịa anyị ewee jeenu ha ewee nene anyị anya. Ime Obi bụ bọọdụ ebe a na-akpa ihe miri emi maka Igbo, and ọ bụrụ onye akarọte nzu n'ọnụ ga-eje kwuo okwu dị aṅaa n'Ime Obi. Ka a na-eweli Ime Obi ewelu, anyị nwa nwere pụta ndị anyị nwere ike ise ndị n'Ime Obi, nwere ike ọ bụla ofu onye ma ọ bụ ga-eje nọchite Ime Obi United Kingdom, and anyị ma ndị ọ mara onye ọ nwere ike bụ. So onye ọbụla na-akpọ onwe ya na-aparede onwe ya na ya nwere Ime Obi na United Kingdom, ọ fraud ka ọ bụ, ọ fake ka ọ bụ. Akwụsị m ike ebe a na-ekwu ya. Onye enyelụ ya bụ mantle of leadership by the President General bụ Ambassador George Obiozor na-asị na United Kingdom enwere Ime Obi. Aka anyị nwa bụ Ohanaeze General Assembly adịrị ya. O nwere ihe dịka Ime Obi na United Kingdom. Onye a na-awakwala aghụghọ na-asị na enwere Ime Obi, ịma mistake, ịma na onye ahụ adịchara sọ ihe ọ na-ekwu, ịma na onye ahụ enyori ya enyo ya ga-akwuo. Mana mgbe o lulu ka ọ ga-elu, ị ga-ejekwa jụọ nna anyị ajụjụ bụ Chief Anthony Ajudua, bụ ndị mebegolo Ohanaeze bifo anyị apụta ka enwere ihe dịka Ime Obi na United Kingdom. So n'ụbọchị taata anyị kwuo ebe ekwusi ike as Ohanaeze ndị Igbo United Kingdom nke nọ under my leadership. Aka anyị adịrọ n'Ime Obi, anyị ekwetara n'Ime Obi nke obodo oyibo. Ofu Ime Obi ka enwere n'ala Igbo, anya bụ Ime Obi bụ nke Ambassador George Obiozor na-achị. Daalụnụ, ekene m. Ndewo. Na oge a ọ dị ka m ga-akpọbata Chief Ajudua, maka mgbe ị kpọrọ aha ndị chịrị Ohanaeze, ịkpọtara Chief Anthony Ajudua, ya bụrụ na ọ batakwara bata na nzukọ. Ka anyị na-ekwu okwu Ime Obi a, ga m achọ ka anyị wufere ya bifo anyị agakweje Chief Anthony Ajudua, biko ị nwere ike wepụ onwe gị na mute, gbanye ihe onyonyo ka anyị nwee ike kpọbata gị ka ilebara okwu anya, maka na ihe a nwe okwu dị mkpa anyị chọrọ ikwu. A sị na tu bụ isi okwu, agaghị m agbafere gị na nke anyị kwuru. Chief Ajudua, biko wepụgodo onwe gị na mute. Biko Ohanaeze, anyị na-akpọbata Chief Ajudua, onye a bụ former president Ohanaeze United Kingdom. Dịka esiri kọwaa mgbe ada anyị nwaanyị na-ekwu okwu, ọ sị na Chief Ajudua mara achịcha ya enyefee Dr. Nnanna Igwe enyefee ada bụ ụzọ. Chief Ajudua, anyị na-anabata gị. Ndewo Chief. Ndewo. Biko maka ọdịmma ndị na-ege ntị, ị nwere ike kọwara anyị onye bụ? Anyị ịkọwago na ụmụ Igbo ekelekwa m onye ọbụla nke onye ji ya lee. Mụ bụ Chief Ajudua Odogwuabe Ogwachukwu. Abụ m foundation member of Ohanaeze UK, and I have served very well in my time. I think record shows that. Okwu dị na initially it was not member this meeting because o nwezi ike ife anyị bụ ndị Igbo si adị n'obodo Igbo, and it's not quite the way it should be. Mana, having said that, anụ the discussion. Anyị enwere Ime Obi na UK, anyị creating in one. Ime Obi dị n'Enugu. Ime Obi na-ezu izu, ọ bụ na every year. Particularly oge o ji dị mkpa wakpụọ Ime Obi. Wakpụọ Ime Obi, ndị ọ gbasara, ndị bụ pawa ilu Ime Obi eje meeting. Mụ na Frank Ushedo na Ozualo
na mechinwenye anyị bụ ndị wakpọga na ife na-eme n'ụlọ anyị bịa. George Wechia, my cousin, who was a PG, si n'Enugu bịa gafu anyị na London si na wa achọ anyị n'ụlọ. Ife emebiga n'obodo Igbo. Anyị nwezi how many? Ọgụ one ka anyị nwe kịta. O nwere onye ọ bụ okwe, ọ bụ na anyị kpọa development ya dị ka o si dị. Mana ọ bụ na anyị akpọ na development, ọ dị na mma. Because na anyị ekwufu na nwaanyị amachi ụlọ, nwaanyị amachi ụlọ, nwaanyị adịghị achị ndị Igbo. Kakụnụ si kwụzie na anyị ga-enwezi ahịa ime obi n'obodo Igbo. Disem ndị Igbo. O si ike, eziokwu. Ndewo Chief. O si ike. Ekele m ụnụ. Ndewo. Ya wụ na ajụwa ajụjụ anyị eje jụọ ndị ichie dịka esikwara akpọ ya sị ama m nna ama ndị ichie. Dịka abịaru anọ Ohanaeze United Kingdom iso na ndị ichie iwu ndị ichie nke dị ndụ anyị na-ahụ anya ya wụ na anyị agaghị emechi ọnụ, ị gaghị emechi ọnụ ka ụmụaka kugbuo udele rie chee na ọwa ọkụkọ. So okwu Ohanaeze ka anyị na-ekwu taa, anyị chọrọ ka anyị kwuo okwu Ohanaeze because taa wụ ụbọchị ndị Igbo, taa wụ ụbọchị eji eme ihe niile gbasara ndị Igbo. Ọ dị mma ka anyị kwuo okwu ka ya ọnụ Igbo niile nwee ike na-aga n'ihu. Anyị nụkwara sị enwere Ohanaeze nọ na UK, asa na-akpọ ya Ohanaeze men, nwekwa Ohanaeze women. Asị m ka m jụọ Ohanaeze Chief, before m ejekweje Adabụ ụzọ, aga m ajụ gị, mgbe unu na-achị Ohanaeze enwere faction ndị unu kere, enwere ọgbakọ ndị ka unu wepụtara sị na nke a bụ Ohanaeze ndị nwoke ma nke Ohanaeze ndị nwanyị? Mba. And ọdịna n'ala Igbo basi nwe handọ akọlụ Ohanaeze. Anụ ahụ 1970, late 70 ka a create Ohanaeze ndị Igbo ka o wee nye anyị unity wee dokwa ma na be anyị na wa manya anyị ọkụ. Eji ahụ ya bụ anyị amaara m ife ma ebe ọ. So Ohanaeze bụ ofu n'elu ụwa. Ọ dị na abụọ. Okay. Lolo, Chief Lady Aqueen Ibeto, biko enwere dịka ịbatara ị na-achịzi Ohanaeze ịbatara na Novemba 2021. Kemgbe ị chịrị bata, o nwere ka ị chịrị create kwa na maybe group or branch a na-akpọ Ohanaeze nwoke ka Ohanaeze ndị nwanyị? Biko maka na asa akọruo egeruo, se nwere Ohanaeze ndị nwoke ka ị nwere ka ị chịrị create Ohanaeze ndị nwanyị? Ndewo. Okwu ga-amaka. Bido na mbọsị anyị bidoro Ohanaeze, enwere otu anyị ji wee create any group a na-akpọ Ohanaeze nwoke ma ọ bụ Ohanaeze nwanyị. Ohanaeze bụ ofu. N'ime Ohanaeze anyị nwere nwoke, nwee nwanyị, nwee ụmụaka. Anyị enwero nkewa. Nsogbu dị ilu ndị be anyị bụ na onye chọwa ụzọ ọfụrụ ụzọ otiwapụ ụzọ ọmaba nje bido ọzọ. Mana ya bụ ihe na-akpasa obodo, ọ na-emebi obodo, ọ na-emebi agamniru obodo. N'ebe ụlọ jọgbuo onwe ya bụ nọọ ụfọdụ n'ime ha bụ ndị ga na-ejikọ obodo ejikọ bụ ndị na-akpasa ndị ụmụ Igbo amarụ. Ewekpụla akụkọ niile na-abụrụ eziokwu wee na-ekpunye ndị be anyị na ntị. Nakwalụ na ya na-ada iwu obodo, na-ada iwu obodo n'ụzọ pụrụ iche. O nwere iwu obodo anaghị etinye aka, ha tinyechagolo aka dagbado. Nke bụ anyị tinye anya n'ime, ọ ga-emebili ndị be anyị, ọ ga-achụpụ ndị be anyị n'ọnọdụ dị mma anyị nọ. Mana Ohanaeze nke anyị nọ n'ime ya bụ Ohanaeze ndị General Assembly. Enwere ndị na-eweli aka ndị ọcha dị mee anyị aka mesago ihe ndị be anyị aka enwego, mana anyị ama achọ nsogbu. Anyị na-achọ ka onye ọbụla jiri aka ya duo onwe ya ọdụ, eme ngwa ngwa, emeghara ọdachi. Anyị nwee ike ikpo
iwepụ aka enwe n'ofe, ndị na-emebi ihe wepụ aka enwe n'ofe anya. Ụmụ anyị ji anyị were emelụ nke ndị ọcha na-akpọ egzampụl. Ikulite n'ụtụtụ lachapụ mkpu gbabalụ nwunye gị ka ị na-aba mba ka nwa gị na-ene anya ụtụtụ si baa mba, ya bụ ihe ajọka. Anyị na-enye ohere ka onye ọbụla chemie echiche, chọba agamniru ndị Igbo na United Kingdom, wepụ aka na mkpasa, wepụ aka na mmebi, maka na ọ na-adọghachi anyị azụ. Daalụ. Ndewo. Ndị anyị na ha nọ na igwe a like dịka akpa m jiri gwa unu na mbọ ọwụ naanị anyị nọ ebe a. Enwere ndị chọrọ ịjụ ajụjụ. Ihe anyị jiri mee ọgbakọ a taa wụ na ndị mmadụ nwee ike jụọ ajụjụ. Anyị nwere nwanne anyị nwoke na-eweli aka elu ebe a na-akpọ Benson Connect. Benson, aga m enye gị ohere ịjụ ajụjụ. Biko ị nwere ike wepụ onwe gị na mute ka akpọbata gị ka ị nwee ike jụọ ajụjụ. Ụmụnne m, ndewo nọ. Ndewo. Because I believe we have the first time oge mbụ na join ihe ndị Ohanaeze na-eme. Ma ọ bụkwanụ na m anọ na Ohanaeze, ọ maka oge echetara m ebe 30 years ago, no more than that, oge m dị ebe 14 years, m gara meeting ndị Ngwa with my elder brother, may he rest in peace. So ruo dia ndị oke mmadụ ha nọ na-abụ onwe ha ọkụ, masị na m aga get involved. Ihe m chọrọ ikwu is more like ajụjụ and a little bit contribution. Because ọ na-aka mma onye hụ ha ọjọọ ya sị na ọha ọjọọ, because onye hụ ha ọjọọ sị na ọha ọma, ha ọjọọ ga na-abịara onye ahụ ụwa. Let's forget in a drag in her one bowl woman Ohanaeze show or anything about Ohanaeze. First of all, most people not here, no Ohanaeze forum. When you send the Ohanaeze, the whole world. The former Onyenachia Ohanaeze, Dr. Igwe, wasn't related officially. Yet a day later, proposed to the Ohanaeze forum. That letters that are everything. I am not drag one back because I have people in Igbo, no bodai, bieba, maybe a time this new administration get to carry on, make things the better. We not around that around. Because all just my opinion. I went back and all those things move on our on a meeting or something event. Our organize move ndi Igbo yadre hamma. Our young people no boda. Nature of Chalebe Hasi, Koges back. On our proper things and proper sense like this program, happy ogachi. Constitution, ebed mogara no one constitution. My meeting omonna. Constitution sena wanya agachi. Mwa gasa na wanya agachi. Or na constitution. Constitution may allows wanya were deputy, were vice for how many years? Bikono, can I happen na drag go wanya back? Let's move forward. My opinion. Ndewo nwanne anyị nwoke bụ Benson Connect ọ ihe dere na igwe gị kọwahụkwara anyị ọ Benson Connect ahụ bụ aha nna gị ka kọwara n'anyị. Aha nwo Eli Benson. Eli, which is short of Eliezer. Okay, ndewo. Benson Connect wo aha my company na Nigeria. Okay. We answer Benson Connect. You want to get now anywhere Benson Connect na Nigeria. I have my business na Nigeria. Maka ndị Igbo n'ebe a, ị nwere ike kọwara anyị gịnị ka company gị na-arụkwanụ? I name properties, name finance, and I want a charity called Vulnerable Person Intervention. Ne help and our charity ne help cover I want the consent here in Africa, Asia, everywhere, supported by British government. So that's what I do at the moment. Benson, ndewo, anyị ewerela otu okwute tugbo nnọ na abụọ. Ndewo, anyị nabatara okwu ikwuru. Dịka nwafọ Igbo, enwere ihe ọ rụtụrụ aka ebe a dabụ ụzọ mma arụtụrụ gị aka. Ọ sị na mgbe ya nọ 14 years, ọ sị na mgbe ya dị ntakịrị, nwanne ya nwoke kpọrọ ya jee Ohanaeze. Ihe ya jiri wepụ obi na ya wụkwa ihe gbasara gidigide gadagada zogbuo. Ya wụ nke anyị chọrọ ka anyị kwuchaa ya taa
ka enwe ike mechie ya ndị Igbo nwee ike na-aga n'ihu hapụ tigbuo zọgbuo. Elee dịka ị werela ọchịchị a sị na nwaanyị na-emezi obodo, dịka ọchịchị gị siri dị, elee ntọala ị nwere ịgwa ndị Igbo ka a ga-esi gaa n'ihu ka a ghara na-eme tigbuo zọgbuo, maka na ihe anyị bịara taa awụ ka anyị nwee ike mee gịnị, mee mmiri a ka o nwee ike doo. Ana m ahụ onye na-eweli aka, Prince, ana m ahụ gị ebe ị na-eweli aka, mana ka Ada bụ ụzọ zagodo ajụjụ anyị jụrụ ya. Ndewo. Daalụ. Ọ dị ka ya bụ Prince na-eweni aka sens. Aga m asị ya ndị ọ dị ka ọ nọ n'ilo ka enye ohere ka o kwuo onye bụ ihe ọ chọrọ ikwu, anyị na-asa ka anyị sakọta ya ọnụ. Okay. Mgba Prince, Prince, ọ dị ka ị nọ n'iro. Biko Prince, ị nwere ike wepụ onwe gị na mute ka ị nwee ike jụọ ajụjụ ị chọrọ ịjụ. Ndewo. Biko kọwara anyị onye ka ị bụ, kọwara anyị aha gị, mana anyị na-ahụ Prince, anyị ka anyị mara Prince ndị ebe ewu. Okay, ajụjụ gị, onye ajụjụ adịghị efu ụzọ. M na-ebugodo ụzọ wee kene Ohanaeze. Biko Ohanaeze, ekenene m unu, ekene m unu rinne n'ọgbakọba nke anyị nwere n'ururuchi ya. Unu n'anya dịka our president, because ịma ife president anụnwa anyị ma abịakwuo na ọwụ one president ka anyị nwere, mana etu esi akpọkwa ya president eso sọpọtụ a na-akpọ ya president. Dịka etu esi wee nwee mitara na ururuchi, anyị alụrụ ya n'iri nne, o wee malụ na ọ na-ezi ka nnọ, maka so many of the times a na-eme meeting enwe nke maya na mụnwawu Prince Nnaemeka Dikeọcha anya fụlụ ugo, mụnwawu nwa afọ ekwe, born and brought up Ọnịcha, ka enwe m ike sụba, enwe ike sị onye na-asụ ihe ụnụ so na onye Imo, mana ọ bụrụ onye Imo, born and brought up Ọnịcha. So biko na-egbuwe oge unu dịka ajụjụ a na-ajụ ada anyị nwaanyị bụ Ada bụ ụzọ, ọ na-azakwa nne ya. Enwere m obi aṅụrị nne dịka mitin ịfọrọ anyị nọ ebe a, mana ekwuo na nyere nne ka anyị nwee ike ịnọkọsị n'ọnụ ofu ebe wee na-eme mitin a n'iru na iru, maka abụ m onye na-asụ Igbo, na-asụ Igbo a na-anụ anụ. Enwere m ike sụgide ebe a taata ihe anụrụ Igbo n'ime ya, wee ka ọ dabakwa m wee mee ya ibe. Ajụjụ niile a na-ajụ ya, ndị niile a na-ege ntị n'ife a na-ekwu, ọtụtụ n'imefa akpọgo m maka dis Ohanaeze ndị Igbo ndị adọkalụ, ha na-anụ ife m na-ekwu. Nna m ofụsa ife eji eri ugboro ịbụọ ka ya bụ echi, anụ nwa ọbụla nna ya bụ isi mmiri na o jiri asọ mmiri eso mma, anụsị mala amalụ na osi pụtara ife ọ dịrị ịkwụ ụgbọ. Onye malụ nna ya ịma malụ ndị ichie. Okwu Ada bụ ụzọ na-ekwu eri oge wụ ịmalụ nna ya ịmalụ ndị ichie. Mmadụ ekwu n'ife ọmarọ akpọọ na m ife izu ebu ụzọ wee kpọọ m jụọ m anya fụlụ ugo na m anọkwa n'ụlọ ego amụọ n'ọgbụrị. Ya nne dị ego mụrụ n'ọgbụrị na ebe ka anya bụ ego mụrụ, a sị na nwaanyị ji ọfọ anụ Igbo na London. Si ya nne dị ọfọ anụ Igbo ọ dị bụa nwaanyị ji wee jide ọfọ na London, na ndị be anyị na-agwa ofu onye fụ na oyile eke na mụnwa afọ nọrọ ụdịrị ya. Anyị enwere ọfọ na abụ ofu ọfọ ka anyị nwere. Ọ dị ka ụbọchị agbara Chike Dike Ọdịgbo Ọkadigbo Tiagas na Abuja, ama m Abuja that very day. Ọnya nwe were ofu ọfọ enwere na Nigeria were ya nata. So onye sị na ya ara anụrụ ibe ya bịa n'Ogbunike, ya bịa were onye bụ ọgwụ. Ewe m gwa onye anwasị ya biko ọfọ Ohanaeze ndị Igbo adịrị bụwa n'ofu ka ọ dị. Ọ sị na ya ifefa ji eme ife a na asị na ọfọ Ohanaeze ndị Igbo na nwaanyị ji ya na London, sị na be nna ya nwaanyị ọ na-eji ọfọ. O kwuru okwu, o nwegasịrị so many things. Ọ bụrụ ofu onye kpọrọ m, onye nke ọzọ kpọkwa ajụkwakwa m na kedu ife mere m ji wee nọdụ ebe a na m afụrụ ebe ewe nje onye kedu ife melenụ. Ọ bụrụ na ị mụtalụ nwa nwaanyị amụọ dị na mba, o wee luo nwa nwaanyị ahụ abụrụ nwa na-apụ apụ na-apụta ife, maka nna m sị na ya malụ nwa ya eje mba wee lifọdụ nri, nwa ya wee jee nya bụ ife obodo anwa wee nenechasị anya, o luo na be gị, ọ bụrụ na be unu na nwa gị anwa welitere ọkpa enye ya ife si anya jide ya, asị nwa gị anwa nye jide na ya. Ọ sị m mba, sọkwa ya mmechakọla okwu a ife meli ya na ọbụna okwu unu na-ekwu na ife unu na-eme ajụghị ajụ ọnya na-eme elu elu were ahụ ma ọ na-aka mma nwa ọkụkọ sị ya na-ajụgbu ajụgbu tupu nya eno
unu wepụ aka enwe n'obe ọ ghara ịwụrụ n'aka mmadụ andịsị wenata aka nke ofe lụọ alọ o zuola anyị nri maka na ọ bụrụ na ewepụrụla aka ihe ama ofe lụrụ alọ ọ ya ezuola anyị nri ya ewenata aka ori oge anwa ha ncha niile kwana onwe nrọzi onye kpọrọ mmanụ ọ dị ka ada bụ ụzọ okwu o kwuru ma ọ wụ dị last speaker kwuru okwu anyị bụkwana ndị obi nwanne obi ilu anyị ọ bụrụ na ọ bụrụ ya aka m emebigo ibe mana ewuelu m respect m nwelu anya fulugo ọ bụrụ ịkọtara ya n'ọkpọ onye ọra na-anụ ife m na-ekwu ọ hizuru ya Highness Igwe na-eto ori onye achịmanya kwuru udo ọ bụrụ nke a na-awụ mmadụ weta ego eji echie nye echichi ewetara m pin wee chie m anya fulugo ọ ife m na-eme echi echiri m bụ na mụ bụ onye na-ekwu eziokwu na-eme ezigbo omume and achọrọ m ka eziokwu anwa Igwe na-emesara anya oge m nọ Nnewi na-eme ife niile m na-eme ewe mmebi anya ọ ga-abụ ụlọ ya ife mwute so my brother dịka my brother kwukwuru okwu ikpeazụ si rapụ ụmụ ife ndị a na-akọgheli mmasị na nkọgheri ka ọ bụ apụta akpọpụta nwaanyị adịghị achọrọ nwaanyị jiri mee nke a ma ọ bụ nke ọzọ ọ bụrụ na emebe nya bụ ife o nwere ebe anyị ga-eji azụ wee gaa n'iru Chukwu na mmadụ ọkwefu ndị dice na nkịtị kachasị ịgba nkịtị ka eji agbagbu mmadụ ịgba mmadụ nkịtị gbagbuo onye ahụ ifele eji onye ahụ isi bikos ụmụ amansi niile a ọwụ ife anyị nwa bụ ndị Igbo jiri mkwuo na ya dị aga n'iru anyị na-aga n'iru bọtụ ọwụ ụmụ ife ndị a melụ some problems ịfụ nwoke a na-akpọ nkụ arụrụmanị aghụghọ ntụ ịna ịfụrụ ọnụ na-ekwu na nwaanyị ịga n'obi ewepụtara ya ọzahụ na ife ọzara ụlọ onye na-ajụ ajụjụ nwaanyị ụzọ awụ ịga n'obi bikos ịma ọkwa mba na-achị n'onu I thank God na odogwu abịa n'ebe anwa ịbịa Asaba o nwere nwaanyị a na-akpọ ọmụ nwaanyị ahụ unu na-ene anya ihe ahụ ọ na-aga o welitere ọkpa o wee swaga ọnwụ okelulie onye nwa na-afụ maka afịa niile dị na onye ga-aka kọwa anya ọfụma maka na ife ya marọ ihe ekwuru ọlụ ya ana m afụ ya ka o si ekwu okwu fe ka o si eme omume nwaanyị na be anyị ụnụ mana nwaanyị nwere nsọ quite alright nwaanyị nwere nsọ o nwere ọnọdụ nwaanyị ga-anọdụ na ya ọ ya ga ebe asịsị aga na o nwere ebe ọ ya anọ ọ ma gaa ebe ahụ o kwuo na ihe o kwuru maka ndị nọ ha na-anụ ife anyị nwa na-ekwu this evening ka onye ọbụla nwala amalụ na nwaanyị awụ adabụ ụzọ ọkwụnụfụrụ adị m aga ije ikpe ọmụma adị m anụ ọgụ ikpe ọmụma mma mmenata ya na ụwa ifụrụ m pụtara ife onye ọbụla nwa ebe m nọgasị mmalụ na mmadụ aga ọgụ ikpe ọmụma onye ọbụla chọkwanụ ka ifele mmebi ya onye nwere eji aka ya wee fichapụ onwe ya ifele ka onye ọbụla nwa nkịtị ya na-arụ ka a ghara ịda na-akpọzi na-ajụ nwaanyị a ụmụ ajụjụ a na-enwerọ isi na ọdụdụ onye ọbụla enyochago fụ na nwaanyị a were ọkpa ya tiba na Naijiria ewekọm ọnya nye dị satifiketi ndị ụlọ na-afụ na-ebugharị ife a na-ebu ụwa amasị dị ahịarị nni ha ma onye mbụ ọfụma na ha malụ onye mbụ ọnya ka nna adị agwa onye ọbụla sị ịmalụ nna ị ịmalụ ndị ichie ịmalụ nna ị some of them let me say it ha mara their father ịmalụ nna ị kedu ibe nwe ịma nna ị ịmalụ ndị ichie nna ị dị ndụ ndị ga na-abata be ya bụ ndị okenye ịbụrụ nwa nwere uche ike ntị na nkata na akpa wee si ebe a wee mala akọ some of them pụrụ ọnụ oyibo n'oge fa nọrọ with their grandfather fa afụrọ nnaba some of them nkwa ndị a dị erube isi ka ha na nna ha nọkọlịa ka ha na nna ha wee lie nne anya ntị ka ha na nwa nna ha wee nọkọlịa wee kpaa alụ ọ wee pụtazi chọ na owe etu akụ ụwa na-adị Ohanaeze ọmbrịla Igbo niile ma o nwere ebe ọbụla ibilong ma o nwere ife ọbụla ị na-eme ndị niile sị na ha nwụrụ Ohanaeze ụmụ nwaanyị na Ohanaeze all this very Ohanaeze adabụ ụzọ na ya wụ Ohanaeze adị recognize ebe niile maalụ biko dịka ntị wee kwuo because eri oge ekwubela ife a ọndịtin na-adị atakasị mara ife a na-adị ajịgasị nwanne anyị nwaanyị ajụ anya n'elu ajụ anya n'anya ama m ife a na-ajịkwana ya ka ndị na-amara ọrụ beta ịgwagodufa okomoko anwa ha ncha niile nọgbado ebe a nweta ka ha ga-esi wee kwụ ụgwọ ndị maka ama m ife a na-ejelu elu ebe anwa azọba onye ga-anọ n'isi oche elu ebe anwa tọba onye ga-abụ isi maka oge anya fụlụ ugo thank you anyị anụghị ihe i kwuru ka anyị nyekwa ndị ọzọ ohere ka ha kwuo okwu okay thank you okwu gị dabara na anya ya
maka oge adịghị ha n'anyị enwere nwaada na-eweli aka elu bụ n'aha ya o dere ebe o tere ya Ngozi Otiaba ama mma ya bụ aha gị Ngozi biko ị nwere ike wepụ onwe gị na mute ada anyị ịmaka ndewo biko ị nwere ike kọwara anyị aha gị maka na ihe anyị hụrụ na igwe onyonyo bụ Ngozi Otiaba kọwara anyị onye aha m bụ Ngozi Otiaba ndewo nọ ana m ekene unu niile ana m ekenekwa onye isi Ohanaeze Madam Adapuzo ndewo ma no thanks for the example. You're really breaking ceilings and really proving that nothing is impossible. So thanks for your courage and the example that you're really laying for the generation of young women that are following. Thank you. Sorry. maka na asị fada sụọ bịrịbịrị nga echere ya wa nke a izizi m na-abịa na nzukọ Ohanaeze, right? Meeting n'ụlọ. Enwere m ajụjụ ịbụọ. Amara m the right forum to pose my questions. Mana ka m jụọ ya. Nke izizi bụ anọ m na the platform, the Ohanaeze platform, the WhatsApp platform. Enwere any other membership or any other way to be formally a member of Ohanaeze Igbo? Okay. Yeah. Ohanaeze platform, a general platform for Igbo niile. Unfortunately, ihe ọ ga-ebu bụ 200 and either 245 or 265. Which now we can take more than 500. Hallelujah. So that's you have to send link. Oh, okay, thank you. Thank you for that update. That's a very good one. Because now we are not 265 and ojulu no pom. I na struggles in the money but man to opugolia. I can only join but I send the link away but mana na bros osia nyanwa bụ ebe izizi ị ga-eji wee malụ ndị Igbo fụwa ndị Igbo ibe gị i wee chọzi ịbanye na Ohanaeze i wee nwee ọnụ na-elu gị n'okwu ịma na ị ga-akwụzi ụgwọ as a member ị ga-abatanwu through your community, an organization or association, or through your business as an individual. I will business gị wee bata ya bụ Ohanaeze. Na mbụ anyị na-anaba 85 mana kịta anyị na-anazi 100. Even 100 anyị na-ana enwere ihe ọ na-emenwula anyị kama na anyị na-agba mbọ mgbe anyị bataziri anyị wee tụwa alụ anyị ga-esi wee na-anata obodo enyemaka wee nwee ike imuvu ya ka ọ ghara ịbụ ihe ga na-agbaji ndị be anyị aka maka na ihe anyị ji bịa obodo oyibo bụ ka anyị mụta malụ ka ha si eme o nwere ụzọ ha si eme ọ dịghị ada apụ ha n'akpa ya bụ ụzọ ka anyị na ha achọ anyị chọta ya anyị amadị na-anazi ndị be anyị ego anyị ewelu nke anyị nata welụwala Igbo ọrụ wee nyewela onwe anyị aka wee bunawa ya bụ akwụkwọ olu ụlọ so ọnya bụ etu anyị si eme ya amara mma ozulu gị bụ nke a onwe mmụọ. Thank you. Yes, I will local business in the UK. Excellent. My profession, I'm an Igbo educator, which I do on the side. I need interactive videos. Ebe anyị nọ na igwe ebe anyị nọ na ụwa niile emesịa anyị ga-enye gị akara Adabu ụzọ ga-enwe ike gakwuo ya gị na ekwuo ya na azụ igwe ya bụ ihe anyị bịara taa anyị nọ na oge ndị Igbo na proper sense Igbo anyị na dịka enwere oge ndị Igbo na BBC anyị nwere oge ndị Igbo na proper sense ya bụ ihe anyị na-ekwu taa bụ ihe gbasara Ohanaeze ajụjụ ndị mmadụ nwekasị gbasara Ohanaeze maka na anyị hụrụ na
na UK na United Kingdom anyị nwere ọhaneze, mpaghara ọhaneze dị iche iche, nwekwa ndị na-akpọ onwe ha ha wepụta onwe ha sị na ha bụ president general. Ya wee bịa na UK anyị nwere president general abụọ nọ na UK. Ya mere anyị jiri kpọlite onye isi ọhaneze nke anyị mara na ka anyị nwee ike jụọ ya ajụjụ ma o nwere president general ọzọ nke na-enyere ya aka na ịchịkọta ọhaneze na UK. Biko Adabụzọ, iwe gị adịla ọkụ, anyị hapụrụ nwaada ka ọ jụọ gị ajụjụ, and ịhụna na enwere ndị uche ha nọ isoro gị rụọ ọrụ, maka na imepego ụwa anya na ndị Igbo anaghị akụpụ ụmụ nwanyị, ndị Igbo na-anabata ụmụ nwanyị, ya kwa bịakwa n'ọchịchị ndị Igbo na-respect ụmụ nwanyị echi ọchịchị. Biko ka m jụọ gị, anyị na-anụ na enwere ndị another president general na ndị nwoke. President general a enwere ofu na ndị nwoke, nwee ofu na ndị nwanyị? Biko ka ị kọwara anyị. Daalụ nna m. Biko m ejigodo ohere a wee kene ada anyị nwanyị bụ Ngozi Otiaba. Nne m nnọọ, aka ọlụ gị dị anyị mkpa, anyị ga-achọ ka anyị na gị lụkọ, maka na ịpụta mpụta ịlụlụ Igbo ọlụ adadị izi. Anyị na-achọ onye ọ dị na mmasị, onye ji obi abịa, ka ọ ghara ịbụ onye a na-akpụ akpụ, maka na anyị afụgo na United Kingdom akpụwa gị akpụkpọ ọzọ kịta ị na-anụ ka foonu gị na-akọ gwada ngwa ngwa, eluo mmadụ 30 na-akpọ ofu onye. Mana etu ọ bụrụ ga agụụ ịpụta lụọ ọrụ n'ọhaneze, and ịnọ n'ime ya, ị na-afụ ya n'usoro ka o si aga. Anyị ga-achọ ka anyị na gị lụkọ. So emechaa, biko nne m, ị nalụ proper sense nọmba m, ịkpọọ m ka anyị na gị kpọọ. Nwekwa ụzọ anyị si enyelụ biznes aka, anyị akọwalụ gị, maka na anyị na-alụ with Igbo businesses. We want to promote Igbo businesses as much as we can. So ya bụ ihe ga-abalị kpakwala anyị nwa azụ nwaada anyị. So ka m wee banye n'ajụjụ ajụrụ m. Ka na mbụ ka anyị kwuru ya, ọhaneze ndị Igbo nwere ofu president general. Chineke nyere aka o wee bụrụ nke lụrụ m n'ụbọchị taa. Mana ọ bụrụ maka wọd president, maka na ihe mbụ bụ oje ozi, a servant, onye ọrụ. Abụrụ m onye nọ n'isi, isi adị agụ m, isi dịbala adị na gboo. Onye Chukwu chọrọ ka ọ nọ n'isi ga-anọ n'isi na ihe mmadụ emela. Mana onye ozi, onye ọrụ ka mbụ m bịara ịlụrụ Igbo ọrụ. And onye bụ ọrụ na m alụ onye ọdaba bụ na mụ na unu lụkọrọ ya, tinye aka ọnụ lụọ ya, o wee gaa ọfụma. Ihe anyị nwee bụ ofu onye ozi ọhaneze kwekọrịta ya ji elukwa ozi, bụ nke ewinile ọfụma. Mma anachi ya kwa azụ ka anyị mekwa ihe a ka ọ ghọta, ka ndị Igbo na-amarọ nwee ike ịmalụ na anyị apụtanụrọ m bịa kwuo okwu na onyonyo gbasara ọhaneze na proper sense ka izizi m. So mma achọ nke ọbụla ekwu ka emee ka o luo ndị ọzọ, debe anyị ndị ọzọ ntị. Tupu ị bụrụ onye ọchịchị nke a na-akpọ president na ọhaneze, ị ga-aga ndị obodo gị, steeti gị ewepụta gị as a consensus candidate. Achịkọta anụ so nọ gị ka a chọrọ ka ije elu ha ozi, i wee bịazi ọhaneze e wee mekwa gị ọzọ. Ọbụla ya bụ na ijele egbele mgba na ahụ, ọ dị ka onye jecha primaries ebeza jee proper election. So mgbe anyị melụ nke a, m na-achọ ka onye ọbụla tụọ ntị na anị ghọta ya. Nke ndị Enugu steeti kpọpụtara m, ya bụ Enugu steeti bụ ndị njele ọrụ as a deputy for 4 years. So akwụtọrọ m na Anambra bịaba kwụwa na ọ dịka enwe conflict of, so ebido m n'Enugu wee lụrụ ya bụ ọrụ, wee jee ya bụ ọchịchị, jebe ya bụ election n'Enugu niile, wee meelụ mụ na nwanne m nwoke a na-akpọ Joe ka emena m ya bụ election, jụọ anyị ajụjụ, jụcha anyị ajụjụ na ya bụ election, wee winie ya outright. O nwetara ofu vote, o nwetara 1. Wee yọọ ya si ya wenye aka enu ka o mezuoro ya ka ọ bụrụ 1. Wee wenye aka enu, agụọla anya 1. Ya nwa bụ nwanne m nwoke wee sị m congratulations, nke dị in record today, mmadụ niile dị aware of it. Nwanne m nwoke a wee pụtakwa gwa Igbo ya na-aja, and ya na-eje ozi maka na ya na-alụlụ onye isi bụ Her Royal Majesty bụ Queen ọlụ. Nsogbu adịrọ. Wee ndị Enugu wee welu mgbe ewega n'aka ọhaneze sị ha na ha ewetego onye ha chọrọ.
ọ bụrụ ya bụ na nwoke adịrọ na Enugu steeti ụmụ nwoke Enugu steeti gbanyela agbanye anyị nọ n'ikem ndị eji aba n'obodo a mana ha chọrọ ihe dị mma ha kwetere n'eziokwu na onye jegola anyị for 4 years ga-alụ agba ọ ga-alụnwụla anyị ya bụ ọlụ ọ lụrụ ya 4 years lụtụ ya ọfụma ya njekwa lụọla anyị ọzọ o gosiro na nka ha kama na o gosiri na ha kwadoro na nwaada ha jegolu jekwa ọzọ e wee kwadotezie mgbe anwa a ga-eji lụọ ọzọ ikwekwe ndị ọzọ enwe ohere ịlụ ya bụ ọlụ ọlụ adịrị izi mgbaghalị dị ya ọ bụrụ onye ọbụla nwere efe na onye ahụ enwere efe abụrụ na ọ chọrọ kama na ị ga-enwe ohere ịlụ ya bụ ọlụ before ịpụta ịlụ ọlụ kpọtazie wee wegali ọhaneze wee mekwa elekshọn ọzọ na mbọsị elekshọn ahụ anyị pụtakwa enwere onye ọzọ pụta ahụ mana ewepụtakwa masị na a ga-emekwa elekshọn ewee akrediti ndị bịara ebe ahụ anyị dị 32 out of 32 organizations and businesses nweta 25 nke bụ ọ bụ na o nwere onye ọzọ bata ahụ aka m emelikwe ya bụ 25 wee wepụta m mmaja as a winner onye a na-ekwu abịara mgbe o ji bịa anyị na-elizi rice wee na-ekene Chukwu na successful election ndị niile na-ebe a fụli ya n'anya anụrụ ọgụ kụrụ ọkpọ esere okwu ihe niile gara ọfụma onye conduct onye bụ election taa aka due to his credibility ka Soludo ji mee ya chief of staff ya na Anambra steeti o gosi na onye zọlụ onye na-enyere anya na ya bụ election bụ nwa afọ Igbo ṅụjuru mmiri ala na-ada awa awụ na-ekwete n'eziokwu aka njisi unu na ọhaneze General Assembly bụ nke anyị nọ na ya taa bụ ndị obiọma ndị udo ndị chọrọ aga m n'iru Igbo anyị abụrụ ndị ntisa nke onye echiri ya na eze egbebelu obelu mana nke si ibi ebe na nkwubuli ya bifo si ya gosi osisi ọ ga-ebe ka ya lekwana so ihe anyị na-ekwu tata bụ onwere onye ọzọ bụ President General Ohanaeze ndị Igbo kalịta nwaada unu na-ejere unu ozi onye ọbụla ọzọ present lafọ ya bụ fraud and fake Ohanaeze enwero men anyị enwero women ije anyị niile nọ na one umbrella n'ime Ohanaeze ụmụ nwoke na ya unu enego n'anya ebe afụ m ọsọsọ m yi bịa nwoke na ya nwaanyị nọlị ụmụaka nọlị ya onye ọbụla na-aparedi onwe ya bụ ndị chọrọ ntisa ndị na-achọrọ Igbo ịga n'iru mana anyị na-agwa ha taa na Igbo ga-agalili n'iru forward ever backward never onye nwere atụmatụ ọ chọrọ ịtụta na Ohanaeze maka ọganiru after 4 years the door is open ị bịa weta ya bụ atụmatụ anyị enebali anya chee ya eche malụ ma ọ ga-adịrị ndị Igbo mma ọ ga-adịrị Igbo mma anyị esoro ọ bụ na ọ ma adịrị Igbo mma anyị hara anya mana onye ọbụla na-aparedi onwe ya as the President General of Ohanaeze bụ a fraud and fake dị na nwoke ọ dị na nwanyị ihe nwe bụ one Ohanaeze General Assembly which was led by ndị nke dị ndụ taa bụ Chief Anthony Ajidua Dr. Nnanna Igwe Oweluwe mụnwa bụ nwaada unu adabụzọ n'aka ka na-abịakwa anyị amara onye ọzọ ga-abịa onye ọbụla Chukwu weta ọba anyị aka ọchịrịgawa ndị ọzọ niile nwere nna ha amarọ nna ha so amarọ mma nna ha mazi ndị ichie anyị nwaka ma nna anyị adị nna anyị ma ndị ichie daalụ ndewo biko maka oge anyị na-akụkwa kwarapụ anyị enwezi ndị na-ajụ ajụjụ ma anyị ga-ajụkwa gị ajụjụ ebe ihe anyị bịara taa anyị si dịka akwụkwọ nsọ siri kwuo ya sị bịanụ ka anyị tụlee uche ka anyị lee ụzọ gbagọrọ agbagọ ka anyị mee ya ka ọ dị ziziriri ka emezie ya emezie ya wụ na Ohanaeze ọ bụrụ na ndị a gbapụrụ agbapụ ndị a kpọrọ onwe ha Ohanaeze nwoke ka Ohanaeze nwanyị ọ bụrụ ma ndị abịa echi nwere ozi ị ga-ezi ha ma Ohanaeze ụnụ ga-anabatakwa ha ma ọ bụrụ na ha mechaa chegharịa sị na ha bịakwutekwa nna ha bịaghachi n'ụlọ nna ha biko nwere ihe ga-agwa anyị ebe ahụ Ohanaeze a ga-anabatakwa ha dịka ụmụaka chegharịrị echegharị m ga-asụ ya n'oyibo maka na anyị nọ n'obodo Igbo prodigal son
wele ego nna ya jewalụ liwelicha ṅụọ ka ekesa ma ụmụ ugboro ka ma ndị onye ọbụla mana mgbe ọ na-achite nna ya nabatara ya nye ya ọnọdụ ọ sịrị ya pụọ na ịbụ ọzọ nwa m anyị niile bụ nwanne Igbo bụ ofu ndị a niile na-eme ihe a mana ihe ha na-eme adịrọ mma mmalụ na ohere dị ha Chukwu nyere ha akọ na uche bụrụ iche adịkwa ama kama na ha na-eyuzi ya wrongly ihe anyị na-ayọ ọzọ bụ ha weta ihe bụ akọ na uche Chukwu nyere ha ga-eji wee dozie Igbo bata n'ime ọhaneze bụlụgodi ọhaneze memba unfortunately ha ụfọdụ abụrụ ọhaneze memba ụfọdụ kwụrụ anyị ụgwọ ha emeghị expire ha ka ga-abịakwuo ọzọ ka ha bụrụ official memba ka ọnụ wee luo ha n'okwu a na-ekwuzi nwa alụ dị mma ha ji bịa anyị ege ya mala etu anyị ga-esi kpazie ya ọ dị mma ọ bụrụkwa na alụ na-ama aga n'iru anyị achịpụtakwa akwụkwọ ikike anyị sị ha onye agakwana oles bụ na asị ka anyị meghalịa anyị ebulukwu ebujelu ndị ụlọ enye anyị sanction gaba n'iru anyị niile bụ nwanne we love them so much we continue to love them also wedi abụ na a na-amụ ụlọ asị m na mụ bụ ada bụ ụzọ ga na-edebe iru m front left a na-ama m ya bụla biko Igbo anaghị anabata Igbo agaghị eguzo ahụ ebe a na-ama nwaanyị anyị ada anyị nwaanyị ụra anyị agbachi ya nkịtị a na-amakwa nwanne m a na-amakwa ya bụla bụtụ na ọ bụrụ ọzọ ụdị ụlọ a na-amụ ụla ọ bụrụ ada anyị nwaanyị mara ada anyị nwaanyị ma ada anyị nwaanyị ụra anyị abatasị mgbanụ ka ọ gụgoro beta anyị hụ ebe nwoke na-ama nwaanyị ụra marazi na a ga-apịa ụkwụ traụza abịa ọgụ proper sense ngazi ka m nwere ohere a kwuo maka na onye nwere ụla ka ụlọ mgbe a sị na ada bụ ụzọ na-echi ụmụ nwaanyị echichi na ọhaneze ana m abịa ebe ahụ nke bụ asị ya bụ ihe jọgburu onwe ya nwere ụla ka ya ana m abịa ebe ahụ ndị ọcha ụfọdụ n'ime anyị ga-anọ n'ime nkịta mana mụnwa bụ ọhụla nwa ụdị ụlọ aka na-ekwu ebulu m fesa mana a na-eme na-ebugharị m na-emezi m ụwa dịrị m mma dada nke ọ dịrị m njọ asị m Chukwu gozie onye ọbụla ebe ọ na ibula m ọzọ kwuo nwaada Priscilla Bilimọ aga m enye gị ohere ka ikwu okwu onye Hampshire aga m enye gị ohere ka ikwu okwu ka tupu m ajụọ ada anyị nwaanyị ajụjụ ebe ahụ ọ kpọlitere biko ahụrụ m n'aka gị nọ n'elu ka anyị nye gị ohere maka na ọ maka ụnụ ka anyị ga-enọrọ ebe a taa ị nwere ike wepụ onwe gị na mute gbanye onyonyo gị ka anyị mara onye bụ biko ndị be anyị ndewenu ahụ m bụ Priscilla Chidimma onye Amsha onye Enugu ajụjụ m ọ dịka oge ada bụ ụzọ na-ekwu okwu ọ zaala ajụjụ m mana Ngozi nweburu ajụjụ ọzọ ọ chọburu ịjụ maka oge Ngozi bidoro ikwu okwu ọ sị na ya nwere ajụjụ na-abụ nsọsọ nke ọ jụrụ bụ nke maka ime rejista so enyezie ya ofe wee jụọ nke na-abụ mana ajụjụ m ada bụ ụzọ azaala ajụjụ m and eso m n'ihe nwanne m nwoke nke izizi kwuru o ruola oge and Dr. Igwe afụrụ m oge o dere leta ahụ post onye na forum anyị bụ nzukọ ndị Igbo na Hampshire so as far as mụnwa dị concern ada anyị chịrị anyị ana m like ntu o si akpọ onwe ya onye na-agara anyị ozi onye mmadụ pụtara sị na ọ chọrọ ịgara gị ozi then ị na-achọzi ihe ị na-akọ so as far as I'm concerned ka anyị na-emuvuzi emuvu ka anyị si ebe anyị nọ akụkọ a niile anyị na-akọ pụọ bịa kwuo ihe ebe anyị ndị dịka m ebe anyị ga-amụta ihe na n'aka ada bụ ụzọ maka mụnwa abụ m onye Igbo mana amụọ m n'Igbo and otu nwanne anyị nwoke kwuru mpa m oge m na-eto ha na-emebu meeting na ya ada anyị ntụ ha si akọ ọnụ ebe ụmụnwa asị na mma emelata ihe ọbụla gbasara ihe meeting mana abịara m n'obodo a wee fụ na ị ga-abakwa n'obodo oyibo ị ga-ama ntu ndị bunu si eme ihe ka ị gakwanụ ka ị ga-amụta so I think it has got to a stage where we have to move on from some of this question and let's talk about things that will help us as an organization and where we can learn from Ada Buzo. That's why I'm here. I really feel like
is somebody I have to come and learn from. Like some of the things, because I remember when she came to Southampton, there are certain things that we didn't know, and she pointed it out. She might not remember. So anyone biara eba, for me, I had to join this today because I couldn't come for the summit. Kaibia, Homokwani High, August, and I lawata, no ha kai mutara, Naka, Adabozo, Nyawa Kanju, Honorable Eba, Muawu VP na Southampton. So, onyo amirenju ebiata. So, all can Nkechiza, Joa Juju and Kozo, Nkechi Kongozi, Joa Juju and Kozo. And I think it's time we move on from all this women talk. So please, let's move on. Because I have Priscilla, yeah, I have Priscilla. Chidemma, and make an egg. Ona, one vice president in the Igbo. Yeah, nzukọ Igbo na Hampshire. Biko aga na-akụrụ n'aka kwe na nwaanyị na-achị ọchịchị na ala Igbo dịka anyị nwekwara nwaanyị na-achị ọchịchị wụ president ndị Igbo Dundee nwa nwaanyị and the vice ya abụkwa nwaanyị. So na nwaanyị na-achị ọchịchị na ala Igbo na ndị Igbo anaghị agụbọ ụmụ nwaanyị. Dịka okwu gị kwuru na mbụ Adabuzo, ana m abịaghachi before m agakwuru Odogwu Abe maka na Odogwu Abe ga-ekwu okwu na okwu a. Anyị nụrụ sị na UK ọ kwuru ebe niile asị na nwaanyị na Adabuzo kana ọwụ gị maka ekwuru okwu ya. Asị na Adabuzo na-echi ụmụ nwaanyị chief na ị na-echi ụmụ nwaanyị echichi na London. Dịka anyị na-ekwu okwu a ọ ga-eme ka ọ nọghọta na okwu a nọ na igwe a na-akpọ Facebook. Anyị jiri tinye ya na Facebook maka na anyị ma na ọtụtụ ndị mmadụ na-abịa na Facebook. So okwu a nọ live na Facebook. So ịbanye na Facebook ị ga-ahụ ya na Facebook ọnụ. Biko ana m ajụ, o nwetụla mgbe ị chịtụrụ nwaanyị echichi na United Kingdom? Kemgbe ị chere bụrụ Ohanaeze president, o nweela ka ị chiri chie nwaanyị echi? Maka na mụ ebi m na UK, anụbekwa m, enwekwa onye mere m invite. Ana m eme video coverage, anụbeghị m mgbe a kpọrọ m sị m bịa mee coverage ndị nwaanyị echiri echichi. Onye mụ na ya na-esokwa arụkọ ọrụ na-emekwa ihe m na-eme, ada eji eje mba, ama m ọwụ ya kọvara na nke ahụ. Aga m ajụkwa ya ma ọ bụ ihe ọ kọvara. Biko nwee na mgbe ị chịrị ụmụ nwaanyị echichi biko. Igbo bụ Igbo, Ohanaeze. Ajụjụ ajụrụ ama agbawa, onye ama gbapụrụ oburu na-aga. Nwanne gị nwaanyị echi nụrụ onye ọbụla echichi. Anyị natara ikike ịchị Ohanaeze na Nọvemba 2021. Akụkọ a dabara ma Disemba ka Jenụwarị or March, thereabout. Amazị m mgbe anyị ji nwee efe plan tank ichi echichi. Maka echichi abụrụ obere ihe. Enwere onye nchiri echichi na United Kingdom. Onwekwana onye na-akwado ichi. And Ohanaeze ada akwadokwanụ echichi ọbụla a na-echi n'ime United Kingdom. Ohanaeze akwụsịgo echichi a bịara ichi echi mpụ. Ka a gakwa akwụsị echichi ọbụla a chọrọ ichi n'obodo a. Onye chọrọ ichi echichi ga-anala ụlọ. Echie ya bụ echichi. Obodo ọbụla ị chọrọ ichi ya na Nigeria, ịdị free. Mana ichi echichi na United Kingdom, anyị akara kwadobe ya bụ nke a. Daalụ. Ndị Igbo ọ na-anụ na ya esila n'ọnụ ada nwaanyị pụta. Maka na ndị na-abịa hụ summit ahụ na m saa Dozie Nwachukwu, aga m akpọlite gị ka ịjụ ajụjụ ị chọrọ ịjụ. Maka na ndị na-abịa hụ summit ọ dịzị ka proper sense meziri extension of summit emere na Milton Keynes, maka na ajụjụ apụtakwara na Milton Keynes. Ya wụ ndị na-anụghị ya na Milton Keynes ọ na-anụkwala ya na onweghị onye Adabuzo ọ ga-asị na o chiri echichi na United Kingdom anọ n'ahụkwa na-echi echichi. Saa Dozie Nwachukwu, biko enwere ihe ị nwere ike ịgba ndị Igbo n'otu nkeji, biko nwere ike kọwara anyị. Igbo bụ Igbo, ekene m unu. Onye isi Ohanaeze na United Kingdom, Chief Aqueen Ibeto, ekene gị.
Proper sense ndewo n'ife ị na-eme. Ndewo. Ọmụ Sadozie Nwachukwu. Ife si ka mee bụ ka nkene Igbo. Wee gwa Igbo na ife a na-eme n'Ọhaneze UK bụ ife dị mma. Wee gwa ha na onye isi anyị na-achị ọfụma. Na ife anyị ebidozi ekwuwe ewu kedu ife anyị eme n'Igbo gaa n'ihu na United Kingdom. Wee nwee ike wee lụtụkwa aka na ndị nọba anyị. Bụkwa ife onye isi anyị Aqueen Ibeto bidogoro. Banye gbapụta ndị agbapụtara n'ụlọ mkpọrọ na be anyị ndị nọ n'ụlọ mkpọrọ fọ ife ha emehọ agbapụtacha ha. Na-enyekwa ọka ịma ndị be anyị nọ n'ụlọ mkpọrọ na UK ka anyị esi wee nyere ha aka. Wee na-ayị Igbo ebe onye anọ na ya bịa ka ejikọọ aka ọnụ wee nyere Igbo nọ na United Kingdom aka si hapụ ndọrọ a na-adọ na onwe ha ebe ọ ya adọje anyị nụkọ mmamịrị ọnụ ọgba ọfụfụ. Igbo ekene m ụnụ. Ndewo sa Dozie Nwachukwu, anyị nabatara gị nke ọma. Ndewo ihe ọbụla ị na-eme. Dutch Limited anyị ahụgo ya ohi jiri mee background ndị na-eme shipping, clearing and forwarding. Biko emechaa gị bịa hụ ndị proper sense maka advert anyị mere nego ugbu a. Ị ga-abịa hụ anyị anya separately. Biko ana m ayọ ka o nwere ajụjụ nwanne anyị Priscilla ji. Ọ sị na nwanne anyị nwaanyị bụ Ngozi Otiaba ka nwere ajụjụ ọzọ. Mmasị ga-enye kene ya, ọ dị ka gasị ka ga-enye ya bụ ohere ọ jikene ya bụ ajụjụ ka ọ yala iji na ajụjụ o ji bịa n'akwa. Ngozi Otiaba ahụgo m ya he. Ọ nọ ebe a. Ngozi biko ị nwere ike wepụ onwe gị na mute gbanyekwa onyonyo gị ka anyị nwee ike mara. So all the corroborate the right platform. I got me reach out privately with Georgia. Okay, thank you. There we thank you. Ngozi. Oh, Dalu, thank you. There we Odogwu Abe. Awoge wo nna Igbo biko wepụ onwe gị na mute. Anyị chekwana m n'ọgbakọ anyị nọ ugbu a. Ọ bụrụ na a na-ebupụta ọjị oge nwa ga-agọrọ anyị ọjị a. Odogwu Abe, mgbe ada anyị nwaanyị jiri bụrụ Ohanaeze president, o nwere ụfọdụ ụmụ ihe na-aga na-asị na nwaanyị na-agọ ọjị na UK, na nwaanyị na-agọzi ọjị. Ka m jụọ oge mgbe ewu onye isi ndị Ohanaeze, ama m abịala m okeshọn ọgbakọ ndị Ohanaeze, ahụ m onye Ohanaeze, onweghị ndị Ohanaeze mere mana ha abịa. Ma mgbe e mere World Igbo Day, oge nna Igwe ivu na chifu nna ya Nwodo nọ n'ọgbakọ ahụ. Mgbe ebupụtara ọjị, nna ya Nwodo agọghọ dị nke bụ ọjị. Emekwara bupụta ya so onye isi Ohanaeze ya ebunye ya onye okenye so ọgọ. Ka m jụọ gị Odogwu Abe, mgbe ebu prezidenti, o nweela ka ị siri gọta ọjị ma ọ ka nwere mgbe ị bunyere nwaanyị ọjị sị ka ọ gọrọ anyị na Ohanaeze? Ohanaeze Igbo bụ Igbo. Ekele m unu. Ndewo. Ife njiwe na-achịgoro ọchị nke bụ ọchị bụ na the moderator na mụ na ya so eje everywhere a na-eje. Onwe mbọsị ebunyere m ọjị mụ na ya aga ọjị. Ahụbekwa m asị m ka m jụọ gị. Oge ụmụ ife a na-adapụta aka nsi n'azụ wee weta ya. O nwere oge president of Ohanaeze in any community ga-aga ọjị bụ onye si anụ nọdụ. O nwere ebutere ọjị owelu pleasure ọ gaburu ya nye onye bụ ndị ọkpa ọgwashi ka mbụ a na-akpụ ya dị ọkpa. President ada awa ọjị except ma ọ bụ na ya bụ onye sosi everybody in that community at that time. Otherwise president ada awa ọjị. Ya mee ka akwa okwu nwaanyị ga-eju nsịwa na nwaanyị adịghị awa ọjị ma president Ohanaeze asụ nwaanyị adịghị awa ọjị because na o nwere ife ọ ga-eme people like us anọ na there egwu ọ ga-ekwe bụrụ ọjị sef ma ya bụrụ one. Ebe nwere
ebe nwere anya fulugo nwee now you are naming names because nye 1 minute can kede ndị Southampton because mbosi emere 1 VP anọ na Southampton mụ na Ada bụ ụzọ na the group so just support ọha there. Good. Ya bụ ife dị anyị mkpa ka anyị bụrụ ofu onye ọbụla kọ ife a oge ekwuberekwala okwu na a na-enye title na London o nwekwa ife m kwuru asị m na onye nye title na London ma onye nyere ya ni ma ha bụ British ha bụ I will remove them from this country life and I can kwude onye ọya try am because ndewo odogwu abịa anyị na-ekele mmadụ niile gbakọrọ ebe a agọzie Amaka Petra eze nwanyị bụ nọ ugwu Benson Connect Blessing Nwachukwu Adeje Jemba nwada anyị Blessing Obi Alison Blessing biko tinye onyonyo gị ka ikele ndị Igbo maka na ebụrụ anụ a na-etinye n'ofe wee chọma ụtazị ọ bụ nwaanyị gaziri agazi biko Blessing Obi Alison wepụ onwe gị na mute ka ikele ndị Igbo onye wo Adeje Jemba ọnwa anyị kara aka na United Kingdom ọ bụrụ sọsọ na United Kingdom n'ala Igbo niile ọwada anyị ji eme ọnụ Blessing biko kelere anyị ndị Igbo wepụ onwe gị na mute Blessing wepụ onwe gị na mute ị ka nọ na mute ndewo nke onye echiri ya zelu good evening ndewo biko ị gaghị abata na paperwork ịbụghị anụ a na-etinye n'ofe achọwa ụtazị maka na abịarute na United Kingdom ndị Igbo na-akwanyere gị ugwu pụrụ iche ọ bụrụ na ịma hụ ọ ka ị mara na ndị Igbo ji ga-eme ọnụ so anyị na-ekene gị otu i siri bịa nọnyere anyị na proper sense ndewo nọnyekwara anyị na ọha na eze maka na ihe ọbụla emewara n'ala Igbo ma ịkpọtụhụ Adeje Jemba aka ya ga-abanyerịrị n'otu ụzọ ma nke ọzọ Adeje Jemba anyị ekene gị okay biko ndewo anyị na-ekele Chukwuemeka Ụzọma David at iambookshop.co.uk Idika iPhone 4 Fina anyị na-ekenekwa gị Ngozi Otiaba anyị na-aga ekwu n'okwu ebe a Priscilla Billimore Hampshire Sadozie Nwachukwu Tochi Ife Ogbonna Ikechukwu Valentine Akujuobi biko anyị niile anyị na-ekele unu niile batara na proper sense ịbịa nụ ihe gbasara ọha na eze maka na ọha na eze sị na a ga-eji ụbọchị taa bụ ụbọchị ndị Igbo ka enwee ike jikọta Igbo ọnụ ndị niile na-alụ ọgụ na-agba ọsọ na gbanahara ọha na eze biko ohere dịrị unu ugbu a ịbịa ka anyị nwee ike kụziere ụmụ anyị maka na ihe anyị mere ugbu a bụ ihe ụmụ anyị ga-eji na-eso anyị n'azụ anyị achọmahụ tigbuo zọgbuo ụfọdụ n'ime anyị mụrụ nwoke na UK mụkwa nwaanyị anyị ga-achụzi ụmụ nwaanyị onye ọsọ anyị ga-achụ ha ọsọ ka ha gharazi bata ọha na eze beta ebe ọnwụ na Ada bụ ụzọ emeperela ha ụzọ gwa ha na nwaanyị n'okpuru ọnọdụ na ọha na eze ụmụ anyị ga na-abịazi ọha na eze with confidence enwere ihe Sadozie Nwachukwu kpọlitere aha Ada bụ ụzọ ọ nọ n'akwụkwọ anyị chọrọ ịjụga ajụjụ anyị nụrụ na ọha na eze jere na Naịjirịa jelee ụmụ Igbo ndị akpọchiri na-enweghị ha mere akpọchiri n'ụlọ nga ọha na eze jee nye aka iji gosi ha na ọha na eze uche ha na ya na ọha na eze na-elekọta ihe gbasara ndị Igbo eje gbapụta ha n'ụlọ nga biko Ada bụ ụzọ ama m na gị nwa jere ije ahụ ịkọwakwara ya mgbe anyị bịara meeting case maka ndị Igbo na-ege ntị ị nwere ike kọwara anyị ka ndị gbapụtara n'ụlọ nga ndị a ọwụ ndị Igbo ka ndị Hausa ka ndị ha ka ịchịkwara kpọpụtara gị ha ga-enwe ike gbapụta ha ndewo ọ mmadụ ole ka a kpọpụtara ndewo daalụ rinne Igbo bụ Igbo ọha na eze n'ọchịchị nke a anyị na-achị na ozi anyị na-ejele unu ọ dị na manifesto anyị na anyị ga-etinye anya n'ụlọ maka na akụluo ụlọ ọ wee bụ ozi ụfọdụ na-ajụ m ajụjụ na-asị na anyị nọ na United Kingdom
anya ka ihe anyị nwere plans anyị nwere for United Kingdom. Asịsa m na-abụkarị na United Kingdom dị very organized. Ọgbanyego go structure. Ihe na-aga ọfụma na ya. Ihe ọbụla ịchọ nwere solution. Edozili ọfụma. Ihe anyị need is ime na United Kingdom wee tapụ from ihe ndị ọcha debe wee nyelu onwe anyị aka, nyelu ndị be anyị aka. Ọlụ ọha na eze nghọta m akụluo ụlọ. Amamihe anyị bịa nweta n'obodo oyibo anyị na-eweli ewenaga ụlọ. Akụ na ụba anyị kpatara n'obodo oyibo anyị ga-ewenaga ụlọ. Akwụkwọ anyị gụtara n'obodo oyibo anyị ga-ejeje tinyekwa ya n'ụlọ maka na be anyị niile mmezi. Maka nke a anyị tinyekwalụ na ihe izizi anyị ga-eme ebe a taa ma anyị banye n'ọchịchị a ibido chọba ndị be anyị nọ n'ụlọ mkpọrọ maka nọọ ministri a na-echefu echefu, nwere onye obi na-elu ya. Nke a melụ mgbe anyị nwetara ya bụ ikike iji lụọ ọrụ mụ na ndị egzekutiv mpụlụ iche ọhaneze egzekutiv nke ya adịnụrụ na ọhaneze mbụ. Asịsị nye percentage mma asị gị na executive ọhaneze a nwere ezigbote 80 to 90% maka na ha pụtara ịlụrụ Igbo ọrụ were obi ha niile na-alụ ya bụ ọrụ. Anyị wee kpọkọọ sị na anyị ga-ejeje fụ ụmụnne anyị nọ na mkpọrọ ka anyị weli awesi Chineke deme n'ihe o mere anyị. Mana anyị batazi n'ime ụlọ mkpọrọ ihe anyị fụ karịzi anyị. Anyị wefu na ụmụnne anyị n'ebe a na-enwere ihe ha mere iche. Ọbụla akụkọ mere ha ji nọrọ, ọbụla enwere ego mere ha ji nọrọ. Ụbọchị taa akwụ m ebe a na-agwa ndị be anyị na o nwere ndị nọ n'ime ụlọ mkpọrọ a maka 10,000 naira. Ya bụ 10,000 naira mụ na unu nọ n'ebe a mana anyị na-ejebe ọgbakọ ma ọ jee nwa aṅụrị tinyecha ihe ha ka 100 pound eriwe ericha ya. N'ime 100 pound anyị ga-enweta 10,000 one. Nwa ihe mmadụ ji nọdụ n'ime ụlọ mkpọrọ for 2 years. Still counting on nwere ga US ha. Akpụpụrụ kọtụ ekwurekwu akara n'ime onwe m azụ nwadị unu na biznes bụ mmanya aka weta nke m nweta. Wee bekuwekwa ụmụnne m na ndị executive m. Anyị wee chitakwa ego tinyekwa. Ọ na-arụ ọnụ millions. Anyị wee wele agbadawa. Ụbọchị taa anyị kwụ ebe a na-agwa unu na mmadụ 20 apụtara. Still counting. Nke njele eje bụ n'Enugu State Prison mana ndị agbapụta akpọrọ sọ ndị Enugu. N'ime ya nwere ndị Anambra, Enugu, Imo, Abia, obodo niile dị iche iche. N'ike nke m agụlụ m ebe a gbapụta. Anyị bịazịa wee tinyewezi anya gabazịa steeti by steeti. Wee na-ewelu anyị ejego Anambra, anyị agbapụtago ndị mmadụ na Anambra, anyị agbapụtago ndị mmadụ na ya bụ Enugu, anyị gbapụtara ndị mmadụ na Abia, anyị gbapụtara ndị mmadụ na Imo steeti, anyị gbapụtara ndị mmadụ na Delta, ebe anyị na-akara ọrụ bụ Rivers, and anyị ji nwayọọ nwayọọ na-eme ya. Nke emenụrụ na ọhaneze worldwide at all. Ụwa niile wee bunye okpu ekene ọ na-afịọ n'ala Igbo na ọhaneze nke a dịkwa iche. Anyị na-asị Chineke daalụ n'ike o nyere anyị wee mee ya. Anyị ka na-aga n'iru wee bata na ya bụ United Kingdom nke onye na-etinyela anyị anya na ya nọkwa ebe a n'ụbọchị taa. Anyị na ha etinye anya n'oge na-adịrị anya anyị ga-akpọkwa oku ya bụ onye isi caretaker na-enye anya na prisons ga-enyere anyị aka kpọọ Igbo gwakwa Igbo na ebe anyị meludebego na United Kingdom. Anyị anọrọ nkịtị ka ọ ka na-aga na ya bụ ọlụ anyị ga-alụli anyị isi. Igbo na-akọrọ na ọhaneze aka, na-akọrọ na ọhaneze aka maka na ịma mgbe mbụ a na-asị ọhaneze anaghị elete ndị Igbo, ọhaneze anaghị elete ndị Igbo. Ụnụ ahụna na proper sense ewetara ọnụ nke bụ eziokwu tata na ọhaneze na-eleba anya na ọdịmma ndị Igbo. Ọ bụrụ sọsọ na politiks, ụnụ ahụna ka ada anyị nwaanyị jiri jee na ala Igbo jee hụ ụmụ Igbo ndị eji na nga, ndị eji eji, ndị na-enweghị ihe ha mere, wee kpọpụta ha
ha ka na-emekwa ha garakwa bịa na UK ịma na abịa na UK anyị na-enwe ihe ndị bekee na-akpọ protocol. Enwekwara ndị na-eleba anya na the protocol. Enwere ụmụ Igbo ndị eji eji na nga na UK anyị na-amahụ. Enwere ụmụnne anyị ndị na-ebe ahụ akpọchiri n'ihi na-enweghị ihe ọwụ. Enwekwara ndị ekpere ikpe na-ejighị eji dowa ha na nga. Ya wụ Ohanaeze na-eleba anya na ihe gbasara ndị Igbo. Ụnụ anụnụ ya na proper sense taa na ndị Ohanaeze na-ele maka ọdịmma ndị Igbo. Ịga na ọdịmma ndị Igbo ahụ ada anyị nwaanyị, anyị na-ajụ abịarute na Naịjirịa maka na Ohanaeze na-elekwa anya anyị mgbe anyị na-ebido anyị si ivu na ọwụrụ ndị Igbo na-eje gba bọọlụ gwa ndị Ohanaeze na ha jeje gba bọọlụ. Ohanaeze were nyokomita na-eso ha maka na maneja ha chọọ ka o rie ha aka azụ. Ohanaeze agwakwa ha na mmadụ nwe onye nwe ọhịa. So ka m jụọ ihe gbasara ọchịchị Naịjirịa, maka na ama m na unu na-ejere anyị ozi na ihe gbasara ọchịchị Naịjirịa. Asụ na ugbu a ọnọdụ ndị Igbo ga-achị Naịjirịa. Ụfọdụ nge a na-eme primaries, ụfọdụ nwere onye gbakwutere proper sense, ndị asị ndị proper sense unu anaghị ekwuzi okwu na hụna ka Ohanaeze jiri jee nara ego n'azụ jee sọpọtụ onye Awụsa whatever masị ha. Oke, biko nwanne gị nwere ohere bịa proper sense today maka na mụ na ndị Ohanaeze ga-ekwu okwu ka m mara ka Ohanaeze siri jee nara ego ka esiri nye Ohanaeze ego n'azụ ka ha sọpọtụ wazi onye na-awụghị onye Igbo. Ndewo. Biko onye na-amara ebe eji wee nye ozu ọ na-esi n'ọkpa welụbụ onye bụ ozu kama ọ ga-esi na isi. Ohanaeze ndị Igbo na-condemn ihe ọbụla na-abụrụ nke ga-akwado ndị. I am happy to let ndị be anyị know na nke a ji n'aka ebe a kịta. I can read it from my phone, ochi from Secretariat. Ihe edele bụ Ohanaeze ndị Igbo debunks remarks on Atiku candidacy. Maka onye si na ya na-achị Ohanaeze ga na-enwe information. Secretariat na-send information every blessed day. Ihe na-eme na Secretariat. So ka m ghara ikwu na nke na-adịrọ n'ahịrị ya. Ihe nje nweta information a bụ ka ya bụ nji ikwu kwuo in line with Ohanaeze worldwide. So ihe anyị na-ayọ ụmụ Igbo niile bụ ka sọpọtụ ọnụ nke unu. Nke anyị bụ nke anyị. Anyị ada asị na onye a ma ọ na onye a. Nke anyị ọbụla bụ nke anyị. Ebe ọbụla o si anyị achọrọ ịma mana ya bụla onye Igbo ka anyị chọọ ka o jee. Ndewo. Anyị ka nọkwa n'oge ndị Igbo na proper sense. Ebe anyị si na-ewetara ụnụ ozi na-agbasara ụnụ ozi taa ụbọchị ndị Igbo. Anyị na-eme cheta ndị niile lụrụla anya ọgụ anyị jiri bụrụ ndị Igbo taa na mụ na gị bi n'ala Igbo taa na enwere ndị jiri ndụ ha chụọ àjà ka mụ na gị nwee ike nwee ọnọdụ n'ala Igbo ebe anyị bi taa. Na ọ bụ ihe ya amaghị m aha mụ na gị kara ịza tata ma anyị kakwere na-aza ndị Igbo ma ọkwa n'ebe ha kara idowara anyị. Anyị na-eme ncheta ndị niile lụrụ ọgụ maka ndị Igbo ka Chineke chekwaa mkpụrụ obi ha ebe ọbụla ha nọ. Anyị na-echetakwa ụmụnne anyị ndị nke akpụ na-achọ ka etinye ha na slavery ha na-akpọ slavery na Amerịka. Ha sị na isi nwa Igbo anaghị atọ na mba kama ha ga-eru ugwu ha jee bụrụ slave na Amerịka. Ha niile adakpuchia na mmiri wee nwụọ. Ọwụkwụ ụmụ Igbo ha mere a very big sacrifice iji hụ na ahụ Igbo aha mefula. Nakwa echeta nwanne anyị nwoke onye nke gbara onwe ya ọkụ n'ihu ndị World Bank, United Nations si ihe a na-eme ndị Igbo otu esi egbu ndị Igbo na o wutere ya. Ọwụ onye ahụ onye French ya gba onwe ya ọkụ n'ihu mba ụwa niile si na mba ụwa ihe unu na-eme ndị Igbo na-emegburu ya. Ebe ọbụla ọ nọ, ebe ọbụla mkpụrụ obi ya nọ, anyị ma na Chineke ga-edowe ebe ndị Igbo nọ na ọ ga-enyekwa ya ọnọdụ pụrụ iche. So ndị ọbụla lụrụla anya ọgụ maka ala Igbo anyị sị ka Chineke chekwa mkpụrụ obi ha na ndokwa. Anyị na-ekwu okwu Ohanaeze tata. Ụnụ ahụ na ihe ada anyị nwaanyị gwara anyị Ohanaeze abụchaghị sọsọ politiks. And ka a na-ekwu okwu politiks ndị mmadụ na-ebu rumọ na-enweghị isi na ọdụ
ịhụna ka o siri wepụta ya na igwe o ji ekwu okwu ya wụ ihe ọbụla na-eme na Ohanaeze sekretariat iji gwa gị na ndị Ohanaeze kwadoro ọchịchị ọ na-achị. A na-ewetara ya ozi ewetara ya sị ka ndị PDP jiri chụpụ nwanne anyị nwoke bụ Peter Obi na ọ dịghị ndị Igbo mma. Ka m kwuo ya n'eze warawa maka na ihe ịsa anya ekwula anyị ga-ekwu ya na proper sense. So nwanne anyị nwaanyị ndeewo maka information nke ahụ ị nyere anyị. Ya wụ ile anya oge anyị na-akụkwa kparapụ. Nwanne anyị nwaanyị anyị na-ekene gị maka ohere iwepụtara. Ama m na di gị nọrọ n'ụlọ ahụ na ọ ga na-atụ gị aka na nne ya ajụwala oyi na ndị niile wepụtakwuru ohere bịa nọnyere anyị hie, ndị batakwuru mgbe anyị kpọchara aha ndị mmadụ ọgụmasị enwere nwanne anyị batara na-akpọ Tony okwu ọdịkọpụọkwala. Nke anyị na-ekele unu ndị niile na-ege anyị ntị taa. So taa bụ ụbọchị Ohanaeze na-akpọ oku sị ka onye ọbụla Igbo niile ka anyị tikọta aka ka anyị lụọ ọgụ chere anyị n'ihu, ka anyị ghara ịdị na-alụ ọgụ n'onwe anyị, ka jikọta onwe anyị ọnụ. So ada anyị nwaanyị, tupu anyị emechie, biko elee ihe ị ga-agwa ụmụ Igbo, lekwana ihe ị ga-agwa ndị nke kebọrọla onwe ha na-aza aha m na-amaghị enwekwana elee ihe ozi Ohanaeze ga-ezi ha, elee ihe ị ga-agwa ndị Igbo na UK na mba ụwa niile ka anyị nwee ike jikọta onwe anyị ọnụ tupu anyị emechie. Achọrọ m iji ohere a wee na-akpọ Chukwu okike abịa ma na-elekọta ụmụ Igbo na-alanye mkpụrụ obi ụmụnne anyị niile nwụrụ anwụ n'ụzọ dị iche iche a na-echeta n'ụbọchị tata. Na-asị Chukwu ka mkpụrụ obi ha niile zuo ike na ndụ ụkwa. O were ọbara ya dị oke ọnụ wụkwasa n'etiti ụmụ Igbo niile ka Igbo wee bụrụ ofu, wee lụọ ọrụ Igbo chee n'anya. Ka anyị were ịfụnanya na obi udo wee bụrụ ofu n'ije a anyị na-eje. Anyị na-ayọkwa ihe ọbụla ga-ekewa Igbo, ihe ọbụla ga-eme onye Igbo a na-agba ọsọ chịrị uche n'aka, ka Chineke wepụrụ anyị. Chukwu ga-emezula anyị ihe niile maka na chi Igbo siri ike. Chi ụmụ Igbo bụ ezigbo chi. Igbo bụ ndị ọ na-abụ ebe ọbụla ije ịfụrọ ibulu akpa gị gbachapụ ọsọ na nsogbu dị ebe ahụ. Anyị bụ ndị ndozi, anyị abụrụ ndị nghasa. Ka na-eme adịrị anyị mma, mana anyị mana Chukwu ga-enyere ụmụ Igbo aka ka anyị bụrụ ofu, nwee ofu obi, nwee nghọta, wee chụba ihe dịla anyị. Ana m asị ndị niile jere njem taa iji wee kwado ịnabata mkpụrụ obi ụmụnna anyị, ka Chineke na-eduachi onye ọbụla, chekwaba ha ncha niile n'ofu n'ofu n'aha Chineke. Amen. Welukwa ohere a na-asị na United Kingdom ndị na-ekewasị ha maala onwe ha, anyị na-ayọ ha na nkewa bụrụ ihe anyị chọrọ n'oge a. Ihe anyị chọrọ bụ ịdị n'otu. Ekwuru okwu sị na anyụkọ mamịrị ọnụ ọgba ụfụfụ, and anyị dị nkwadebe ịnyụkọ ya bụ mamịrị ọnụ, kama na anyị si na onye ji nke oji na-adịrọ mma ya ha ya jide nke ga-enyere anyị aka. Olukwa ohere a na-agwa ndị Igbo nọ na United Kingdom na anyị na-akwado Ohanaeze ndị Igbo Day nke ga ha abịa n'oge na-atụrụ anya. Ohanaeze ndị Igbo Day ga-abụ ụbọchị ndị Igbo niile ga-ejikọ ọnụ nwa aṅụrị wee tụọ atụmatụ ka anyị ga-esi wee gbadaa ọnụ. Our title bụ Akụluo Ụnọ. Think home. Ụmụ Igbo nọ na United Kingdom, think home. Echiche anyị gaba n'ọnụ. Ọnya bụ our next project. Anyị na-asị onye ọbụla etiwapụ na Ohanaeze. Itekupela ọnụ adọzikwa m iji chuo mmiri, serapụ nkupe ọnụ ite, ụta kpụọ ite ga-adịla anyị niile mma. Ọ ga-abụ anyị chuo mmiri, ite dị mma nwere ezigbo ọnụ. Anyị chuo mmiri, mmiri anyị adọla anyị n'ute, baala anyị uru. N'otu nkeji n'ofu ga-alụ proper sense ọlụ ọma ga-ama. Ihe dịka proper sense dịkwala anyị. A sịkwa m onye ọbụla malụ na proper sense ga na-ewetakwa ihe dị otu a. Ohanaeze ga na-apụta nwamgbe. Anyị ga na-enye at least 2 weeks. Aga m anọkwa online
onye nwere ajụjụ, onye nwere ihe o nwere ikwu, onye nwere alụ ọ ga-apụtala anyị ka anyị wee mee ya ka ọ dị mma. Chukwu gọzielu m unu niile. Tupu gị apụọ, biko o nwere okepụkepụ, enwere mkpọmkpọm ha kụrụla m ihe gbasara nwanne anyị nwoke eji na nga, maka na a sị na Igbo bụ mmụọ. Ndị na-achị Igbo dịka nwa ọkụkọ, ọchụ nwa ọkụkọ nwa ada, nwa ọkụkọ na mgbe ọsọ na-eme. Nwanne anyị nwoke eji na nga dịka ejiri jide ya. Ohanaeze jọsụba ọwụ na anyị ga-akọwacha ruo n'isi, mana a sị m ndị Ohanaeze ha gbara nkịtị ka nwekwara ihe Ohanaeze na-eme nke anyị na-amahụ, iji hụ na nwanne anyị nwoke a ejizi na-azọ meji azọ politiks bụ Nnamdi Kalụ nwere ka Ohanaeze asịzi nwa ka a tụfuo ya weta mmiri ọjọọ, ka Ohanaeze nwekwara ihe ha na-eme gbasara ya. Ya ndị be anyị, ihe m ga-ekwu n'okwu a bụ na onye ọbụla mana Ohanaeze kpọtalụ ndị ọkaikpe ga-enyere aka na ya bụ ikpe. O gosiri na Ohanaeze na uche ha dị na nwa anyị nwoke. Atụmatụ niile a bụ atụmatụ a na-atụ n'ime obi. Ya bụ ime obi ụfọdụ chọrọ ikewapụta ebe a na-adịghị aga aga. Anyị kwuru na o nwere ime obi dị na United Kingdom. A na-atụ ya bụ atụmatụ na-eweta usoro a ga-eji wee mee ya ọ bụrụ ihe ziri ezi. Unu ma obodo anyị nọ malụ nọ ihe a na-akpa nkata akpa lee ma ọ wee bụrụ eziokwu. Ya wụrụ n'ebe anyị onye Ohanaeze nọ na ya, ha na-agbakọ na-achọ ụzọ, Chukwu ga-enyere anyị aka achọta ya bụ ụzọ. Ndewo. Ọ wụrụ ebe anyị a sị na a na-agba izu, maka na ndị okenye na-agba izu anaghị akọrọ ya, anaghị ekwu ya mgbe emechaa echiche ite ebupụtare ndị asa akụcha nkwata nkwa ebunye ndị nwe ọhịa. Ya wụ na ndị chere na ndị Ohanaeze gbara nkịtị gbasara nwa anyị nwoke eji n'ụlọ nga. Ohanaeze agbahụ nkịtị, so na anụ na ya site n'okwu ọnụ onye na-achị Ohanaeze na United Kingdom. Ya bụ anyị na-abịa na mmechi, anyị na-emechi nzukọ anyị na abalị a. Biko ndị niile gbakọrọ ebe a, anyị na-ekele unu ndị nọrọ na mbido ruo na ngwụcha. Anyị si Chineke gọzie unu ebe ọbụla unu nọ. Ekpere niile unu na-ekpe, Chineke ga-anabata ya. Ndị ọbụla ihe Igbo na-adị mma na-ahụ maka ihe Igbo, biko anyị na-asị ebe ọbụla ị nọchisie nke iji ike. Enwe nsogbu ọbụla ị nwere, biko kpọtụrụ anyị na Proper Sense. Anyị ga-eburu anyị maka esi agakwuje ndị Ohanaeze. Anyị makwa n'okwu anyị ga-ekwu ndị Ohanaeze anụ ihe anyị na-ekwu. Ya wụ na Ohanaeze wụ maka ndị Igbo niile. Ohanaeze agbachighị ndị Igbo nkịtị. Nzukọ ọzọ dịkwa ka ya wụ nzukọ a na-akpọ ọgbakọ ndị Igbo, ha na ndị Ohanaeze na-arụkọ ọrụ. So nzukọ niile nọ na United Kingdom ọwụ nzukọ abụọ na ka ha ji aga ọgbakọ ndị Igbo na Ohanaeze, ha na-etikọta aka na-arụ ọrụ. So anyị na-asị ebe ọbụla unu nọ, otu a ka anyị ga-esi mechie nzukọ anyị n'abalị a. So Ada bụ ụzọ, ndewo. Anyị ekelela gị maka oge wepụtara. Ndewo. Ndị Igbo niile n'ebe a, ana m asị unu ndewo. Saa Dozie Nwachukwu, anyị ekelekwa gị. Ndewo. Proper Sense. Daalụ. Biko achọrọ m iji ohere a wee na-agwa ndị Igbo niile nọ na United Kingdom na-asị ha, onye achena na ọchịchị bụ onye chịwa, o welu ihe melụ ya na nwanne ya bụ ụnyaahụ bute n'iru. Ọchịchị adịghị echeta ilo. Ịbụrụ onye isi ọchịchị, ihe ị ga na-achọ bụ ọdịnamma mmadụ niile. Ibuli ilo gị debe n'akụkụ, lụọ ọlụ gị. Ọlụ ka nọ, ịlụcha ọlụ ị na-abịa. Onye ebutezi n'ilo were etinye n'ọchịchị, ọ na-emebi ihe. Ihe nji ekwuli ya taa maka ada ama ama. Ụfọdụ na-atụwa ụjọ na asị na akpọ Ada bụ ụzọ n'ihe ọ ga-abịakwa. Mba, anyị anọrọzi n'ụdị a. Onwe ihe ndị Igbo na-eme ihe ziri ezi bụ ihe ha chọrọ ka Ohanaeze bịa nọnyere ha. Biko ndị Igbo, feel free ịkpọtụrụ anyị, kpọọ publicity, kpọọ secretary, deelụ m, anyị atụle ya, anyị abịa kwado onwe anyị, anyị abụla ofu, welu na-aga, welu nghọtafie dopuo n'akụkụ, welu na-aga n'iru. Maka na ihe anyị chọrọ bụ aga m n'iru Igbo, ọdịmma ndị Igbo,
ịfụnanya n'etiti onwe anyị. Onye ga-ewetala anyị udo, enwa ga-ewetala anyị mmepe. Daalụ sir. Ọ na-anụ na ya nwaanyị bụ gịnị? Nwaanyị bụ ụlọ ọbụla ịrụchara ma nwaanyị adịrọ ya nwanne gbawakwa, maka na nwaanyị bụ ụlọ. Ha na-akpọ ha odozi akụ, odozi obodo. Obi dị ya obi obodo, maka na nwaanyị bụ ụlọ. So ada anyị na-ekene gị. Ndị ọbụla nwere ihe ha nwere, biko elela Aqueen anya n'ihu. Ọwa onye ozi ka ọ bụ, na o nwere akọ na uche. Anyị ahụla na o nwere akọ na uche rie nne. Biko onye ọbụla ebe ọbụla nọ inwe mkpa, bịakwute Ohanaeze na a ga-egboro gị ya. Ma ịmahụkwanụ ka isi agakwuji ya, gị kpọtụrụ ndị proper sense ya mara n'asụsụ anyị ga-asụrụ ya. Ndị nwanne m nwoke Ikechukwu Valentine Akụji Obi, osi from Coventry, ahụna m gị ebe ị nọ. Ndewo, ana m ekene gị nwanne m nwoke Ikechukwu. Ada anyị nwaanyị bụ Priscilla Bile, onye Hampshire. Biko akara ndị proper sense eme gị kpọtụrụ anyị behind the camera, anyị na-aga daa ntị. Anyị na-ekele unu Igbo bụ Igbo. Onye ọbụla chọrọ ịkpọtụrụ ndị proper sense, biko akara igwe anyị bụ 07868289214. Ihe niile anyị kwuru tata unu ga-ahụkwa ya na YouTube ma unu jee na proper sense. So anyị ga-etinye ya na YouTube. Otu a ka anyị si apịachi nnọkọ anyị n'abalị a. Anyị na-eweta ya n'isi njedebe. Anyị sị ka Chineke gọzie onye ọbụla n'aha Jizọs. Ada bụ ụzọ. Ndewo ndị Igbo niile, anyị ekene unu. So anyị na-asụ ka emesịa mbọsị nta ka anyị chụọ n'Owere nchi. Ndewo. Daalụnụ Igbo, daalụnụ. Ndewo.